Hello, hello. There no, please share, let others join us. Share, let others join us. Share, let others join us. Daniel White, welcome. Share, let others join us. Anchor, you are welcome. Ezenna, you are welcome. Share, let others join us. Okay. Ihe m chọrọ ka anyị kwuo n'ụtụtụ a bụ na the narrative agbanwego and ndewo nwanne m tinted ndewo ihe chọrọ ka anyị kwuo n'ụtụtụ enwe nnọọ a very important topic and argument nọ in the air now. M chọrọ ka anyị kpaa maka ya and ya wụ all of a sudden Chineke ndị ofe mma na-ele itego bụrụzie ndị na-akwado Maazị Nnamdi Kanu. Ndị ofe mmanụ bụzi ndị na-ebugasịrị anyị prọfesi Maazị Nnamdi Kanu buru kemgbe ihe ndị Maazị Nnamdi Kanu nọ na-ekwu ọha na-ebuziri anyị na-aṅụrị ọ divert go attention anyị. Ana m ajụ ọwụwụ na anyị enwetaghị any sense of reasoning ka ọ bụ gịnị ka ọ bụ gịnị mere ndị ala na-control anyị with media. Ebe ọbụla ihulara anyị ala ebe ahụ, ebe ọbụla ihulara anyị ala ebe ahụ. Kedu mgbe anyị ga-amara ihe na obodo anụnwa bụ Naijiria ndị ọbụla nọ na nke ha na-anụ ọgụ dịrị anyị nọ ebe ọbụla ya mere ndị Igbo amaka ọgụ anyị nọ na-alụ ugbu a wụ na soshal midia ka anyị na-alụ ọgụ nke anyị hapụgo ọgụ na-eme n'ala Igbo. Abịa ndị awakporo awakpo n'ala Igbo ugbu a, ndị awakporo ndị akọnkagoro ndị emerigoro na Nigeria right now ọ ndị Igbo nya abịa n'ugbu a na-asị na ka region wụ ọ gaghị etake 2 days ya wipe ha out ọ ndị Igbo anyị. And yet anyị nọ na social media na-anụgbuchi onwe anyị. In fact, akọnka guy to the point bụ na even dị ọgụwụ abịa wite otu ha surroundrụ anyị mgbe ọ sete anyị nwa ebiudugo army anyị ga-alụso onwe anyị ọgụ. Ebiudugo an army ngawụ na anyị nwa ga-alụso onwe anyị ọgụ. Right now ebiudugo that army mbụ na anyị nwa ga-alụso onwe anyị ọgụ. That is enweduho taishi nọrọ together right now. So ebe ọwụ na ameka ha mana the strength ndị Igbo wu unity anyị. So after the war ha bido na treat that our unity na agbajishi that our unity aka. Right now ha plan to chago onwe ha n'ime anyị. Ị gaa na social media ugbu a now
ndị ofe mmanụ duru na ụta na ihe ama na ugbu a na ndị ofe mmanụ nọ hia na were aha ndị Igbo mepecha fake ID na-eme onye ọbụla na-ekwute okwu ga-eme asị ndị Igbo na-abịakọta na ha meweghị attack. Then the deranged fanatics among us joinekwa ha n'ime the attack. So ka e wee mee gịnị through the attack a na-eme gị ga-elakpuo iwere ụjọ lakpuo ha plan the war all round us circle anyị mechikwa anyị anya na nke wụ na no matter what anyị ama mfe ụzọ anyị ama nghọta ihe a na-eme na ihe anyị ketara ewu ime onwe anyị attack. Ha nwara kwuo inwedị ike ịpụta na social media hụ ebe a na-ediscuss ihe gbasara ndị ala na social media. Uche ụnọ na-agwụ na ha anaghị esekwu okwu among themselves. No, ha na-ese okwu maka ha mana iburu esemokwu gị bupụta n'iro ndị iro bata ha ala ọ ga-acha gị arụ idozi n'anya bụ esemokwu. Ọ ya wụ ihe a na-eme anyị na-awụ na ụjọ na-atụ m ugbu a na-awụ anyị ga-akpachara anya bilite n'ụra na gbuo. Ọ ga-eme anyị bam n'anya mgbe ọ ga-emezi ị na-akpọzi nwanne gị ahụ maka igbu ala ya wụ for a long time ọ ga-elezi gị anya na-akpọ anyị enwenataghị ike ịchịkọnata nwa onwe anyị. Mana ihe m na-ekwukwa ugbu a na-abụ na ọ dịbeghị late. Onye ọbụla nwee ike ịdụ onwe ya ọdụ. Onye ọbụla bụ onye Igbo nwee ike ịdụ onwe ya ọdụ ugbu a now. Say what is the way forward? Isoro eziokwu anyị ga-emete. Unfortunately, anyị nwa bụ ndị Igbo agbakọbeghị. Kedu ihe ndị a ji nnọọ hapụ ihe niile ha na-eme gawa Kenya ịkpọlata Maazị Nnamdi Kanu? Anyị ajụbeghị dị ajụjụ. Even mgbe akpọlatakwa Maazị Nnamdi Kanu, nga anyị kwesịrị ha lụwa ọgụ Maazị Nnamdi Kanu esukọkwa anyị isi ọnụ. Anyị na-alụkwa ọgụ among ourselves. Buru onwe anyị deme na social media. Na-alụ dị ọgụ. So ihe m chọrọ ka anyị kwuo n'ụtụtụ ahụ maka insecurity wapụtere ndị ala. Anyị eburukwala ya n'isi. Ọwa anyị nwa na-enyere ha aka na-epush ya on social media. Mana insecurity na-emebe anyị the worst. Ọjọọ so na-abata n'ebe ha abata. Ọjọọ so na-abata be ha abata. Enwebere na ihe mere ebe ha. Maka na otu ebe ha dị mgbe a na-ala agha ka ọ dị. Nye anyị amaghị na ọnọdụ anyị ugbu a ọnọdụ anyị wee exactly ọnọdụ anyị nọ n'agha. Abịa tọka aga ọgụ na-alụ ọgụ na South East. Ha nwere onwe ha peace na-agarawa school. Na-atarawa anọ na azụ free education. While anọ na-egbu anyị ụmụaka anyị na-egbusi anyị n'agha. Ọtụtụ n'ime anyị enwecha ndị gara asylum na Lagos. Enye ha asylum ndị bite ekwe na otu anyị ihe a na-eme ugbu a na. Enwegochaga ndị nọcha ọnọdụ dị anya mana onye ọbụla so ofe onye ọbụla ma nke ọ na-eme. Now, agara m Ezeagụ about 1 month ago. Ga report attack ndị amị mere na Ezeagụ. Gbaa ụlọ ndị mmadụ ọkụ. That is ọkwa jihad ahụ ọ nọ. Ị gaghị ahụ ndị ala a ga-ekwute ya. Ọ nọ na social ha ga-echi ya ọnụ. Mana ọnwa anyị nwa na-ebu picture ndị be ha mere kidnap every day. Even self, otu ahụ m ga-eme that report. Ị gaa na my page ebe m report ha ga na-eme m attack so na ọwashi. Na-akpọ m maybe member of ESN. Ị na-ajụ gị na akpọ m member of ESN. I condemn one OPC nobunu. Why should I condemn ESN? Ya bịa mee m arrest. Ka m jụọ federal government ma Boko Haram bụ insecurity ama nke onye ọbụla ma proscribe ya. Why ka eji proscribe ESN? Ihe m na-echede anyị nwa bụ ndị Igbo ga-eme ugbu a na-awụ ibu placard mee matching sa ha on proscribe ESN na-azụ anyị ndụ. No ESN. After my report na Ezeagụ ka o doro m anya na true na ndị abatabeghị bụ ESN. Mana gaa na social media ka ndị na-abụasị ESN ọkwa ndị otu Maazị Nnamdi Kanu na-agwa ha otu ndị ESN si egbu mmadụ. Nye ete ego the confusion among us. Kịta na sọsọ kidnapping ka emere ha anyị nwa bụ ndị Igbo ha amapụtacha to draws. Let me tell you, after atụrụ Awolowo nga exactly ihe a na-eme ugbu a wụ ihe megenu. Ha amapụta
dọrọ chukwu manzo ogu na ndị ọzọ ha ga mee Q. After emere Q fail anyị bute ụzọ Q fail ha nwapụ. Erelizere Awolowo. Kedu ka Awolowo ji wee kelee ha? Awolowo join na ndị Hausa. Ọ ya wụ the civil war alọ because ọnwụ na Awolowo kipụrụ nkata ha na Ojukwu kpara. Agidere enwe the war. Then mgbe ha hụ na ha agaghị emerinwu the war. That is why m ji ekwu okwu unity ndị Igbo. Onye Igbo ọbụla nwụjiri mmiri ara afọ si ya chọrọ nwere mana kwesịrị ịma na the most important thing wa our unity. Without that unity, whatever, I am a jakabu wine. So, Ojukwu we unite and we well log. I want to war go to how use the war crime. Each stop, Ibuteni is a war crime. Oh, my God, when for shoko. I don't tag I cheerful in him and I, Master Sequa. I am when he teaches not to one on the money here will be capora and say. Maka na ihe ji wee mee genocide n'ugwu Hausa abụdịkwa n'ihe ọzọ na ọkwa jihad ọkwa ihe a na-eme ugbu a ka ha na-achọ otu ha ga-eji na-etwist ya ka ewu na emewe ya ihe something internal mana anya achọbeghị ịmara ihe kemgbe 2021 na-akwa akparata Nnamdi Kanu anyị ezubeghị ike n'ala Igbo egbule more than 5,000 of us. I keep I busy with issue of Nnamdi Kanu wepa ya anya otaka ha megide lock ala Igbo ama ma hom traba yide na aga ne mmuze na ihe a na-ebu propaganda kendi na-ebuda propaganda ọkwa ha nwa no na media na-ebu propaganda ndị ami Igbo ha so ESN na IPOB ndị atara Igbo otaka emega I have to go home na mecha uncover ihe ndị ha mere na ala Igbo. I am when a piece of full insecurity ala. After that insecurity, when I tell you where Jikwa yono, can we kill Jikono? Guinea Buddhist insecurity. Okwama didn't Nnamdi Kanu and Okwaha Tolianga. In the Elena social media, and the ones Hana like Wama Nnamdi Kanu, and where do to Hashi? I could open pota the guy. Oh, yeah, we're bullshit when we want a hand on a push from Potia, name anything. Ya kwenem nedi ke wona ha na ha push from pota the guy ihe ha kete we log among themselves na juno say ndị a na-eme ihe ugbu a na owu nwere onwe ka ha na-alụ maka ya ka owu no de Biafra ade nya okwu Biafra okwu ikwute okwu Biafra alala nke alago enwedo onye na-ekwudo okwu ihe gbasara Biafra enwedo onye na-ekwute okwu ihe gbasara Biafra. Ị gaa na social media onye a ga na-alụso DOS onye a na-alụso 100 men onye a na-alụso yara m ka m ji oge ụfọdụ emere anyị eme ihe m ji pụtakwa ikwu okwu a n'ugbu a na-awụ the same thing mekwe n'oge agha na ihe anyị na-aghọtahụ na ihe na-eme na be ndị ofe mmanụ ugbu a na-awụ ha na ndị Hausa alụwala enwene disagreement because ihe anyị nwa bụ ndị Igbo na-amara bụ na ndị ofe mmanụ is considered an Islamic nation. Na ndị na-ekpe isi ala na be ndị ofe mmanụ dị 70%, ndị na-aka ụka dị 30%. Ọtụtụ ndị na-akpụ isi ala most of ga cheke most of ndị pastors nwere church today wu isi ala ka ha si na-apụta. And then when every 10 days na ha ga-alaghachikwa back to that isi ala ha. Ha na-ahụta onwe ha more as Muslims than as Christians. Obo na ịmara ya now. So, APC government mgbe ha na form ya part of agreement ndị ofe mmanụ na ndị ugwu continue the Islamization agenda. Unu anya unu ga-ahụ na this terrorism and everything skyrocketed from 2015 Buhari take over. Ka m jike n'unu throughout ihe anyị na-ata ahụhụ n'ala Igbo ma Nnamdi Kanu akpụnata ma insecurity nọ n'ala Igbo kedu ka ndị ofe mmanụ anụ ụlọ na-ekirịta ugbu a na-asị na-enyere ha aka ebu nke ha kwuru esetara ha ndị ugwu nke ha wee ịnọ na-egbu anyị ha nọrọ ndị ugwu asị ndị amị awụbatara ha asị ndị amị ha nọ n'ọhịa asị ndị Fulani igbu egbu ndị ala nọ na social media and media na-etwist
the truth. And they nearly succeeded. Because I knew Wabunundi, we have my way than I got bata. And then I don't know, in natural way, in fact, baptism name which way when say no that time and I go to the extent now. It may be allowed, and when Gahana by Yeba, how a name point ESN na IPOB on a media name. I was monitoring everything. How a name point ESN na IPOB. Kahano name point. At that time, I want to live on 2024. Why am I Nnamdi Kanu more IPOB when to go because the man were overwhelmed. I took it upon myself, na report to ndị Igbo na ahụ okay ihe awe eziokwu aba m no dey popular onye mbụ before na agbacha ha na the best way to fight this onye ọbụla itige vigilante ewetinye ndị m ga-enye kudos m ga-enye ezigbo ekele ewu ndị okwo lite raise over 500 vigilantes bi ha egbe bi ha moto ha chụrụ ndị Biafra Liberation Army na Osumuhu chọọ na Lilu over Nnewi South ndị ọlụti obodo niile tige vigilante na ihe stop kwa throughout ihe ndị amị nọrọ by for 4 years ha nwa ndị a na-eyo ha nwa ndị amị gbara eke ụtụtụ ọkụ ha bịa gọrọ ndị amị ọkwenye ha achọla ibe Enugu na onye ha ga-eme na Ezeagụ ngara cover na ha na-achị ESN bido gboo obodo ọkụtụ ndị obodo ahụ kwapụ onye ha m gara ugbu a na report ahụ ga-blọk ya then anyị hapụga nke dịrị anyị na hapụga ndị na-eme ihe mee anyị ha nọ na media twist ya ka anyị bịa ugbu a na-eti ọnụ na-epost nke ha then in order to attract us in order ka ha wee nwee ike ịghọrị anyị ha bidozie ihe niile Nnamdi Kanu kwuwere kemgbe mgbe Nnamdi Kanu na-ekwu ihe ha na-akpọ iyi ha na blackmail ya ha so na ihe demonize IPOB a control wekwele ha brain unu through the media ịgazie na social media ugbu a ihe a na-epost ugbu a wo Professor Nnamdi gịnị ya ihe niile unu na-epost ugbu a ka o si nye nwa amadi ahụ nọ na nga aka why not ọ bụzie na ndị obodo a na-amara na ha mere mistake mejọ Nnamdi Kanu why not ha we stage ụdị protest ahụ 1 million march ha stage against Goodluck Jonathan gwazie nwanne ha nwoke tụrụ Nnamdi Kanu nga ka o release Nnamdi Kanu no ha need to keep unu busy ka unu nyere ha aka push insecurity n'obe ha while ọ nọkwa be anyị kemgbe unu ga-amara ihe kedu mgbe unu nwasị na unu like Maazị Nnamdi Kanu kedu mgbe unu ga-amara ihe na ịhụkwana mmadụ n'anya abụrụkwa n'elu ọnụ kedu ihe imegoro inyere nwa amadi aka ịpụtanụ ị nwere ike ịgwa m outside nọ na social media na-akpọ mmadụ iyi pụta bịa present elekwa aka m nyegoro the truth of the matter bụ na Maazị Nnamdi Kanu atọla ya nga mkpụrụ ọka and ndị tụrụ ya nga ahụ ndị ofe mmanụ the whole about 6 councils defend the federal government wụ ndị ofe mmanụ George wụ onye ofe mmanụ president wụ onye ofe mmanụ attorney general onye ofe mmanụ DSS onye ofe mmanụ ha maka na atara ikwe then una hapụga ịdị na-ekwo ndị na-atara ya na-ekwozi ụmụnne na enwe onye ọbụla sị Maazị Nnamdi Kanu mere ihe a unu ekwuola dị n'agbanyeghị ife anyị eji ọfọ okpere Nnamdi Kanu ikpe from 2015 to 2023 Paul with clean hands nwere ya winning today na maka na nwoke ahụ apụọla na condemn maybe ihe ọhụrụ na-adịghị mma enidere correct today enweghị ụdị aha ha na-akpọ that man enweghị ụdị aha ha na-akpọ that man nwa bụ Lolo Nneka Chimezie repọtụrụ ihe niile m report maka na m bugo okwu si ya na trouble a na-akọs everywhere na ọnya nwa ga-edozi nwu ya kedu ka ị ga-eji one man ị nwere 100 men ị nwere the range IPOB members na ha ekwete ha na DOS ị nọ na Biafra Liberation Army na ihe awụ ha awụ ndị mere ihe ofu onye why not ka ị nyere onwe gị aka nyere anyị aka put these people under one umbrella denounce them IPOB is big enough
Maazị Lolo Nneka Chimezie ekwuola arụ ha na-ezuzugharị. Ichefukwana Lolo Nneka Chimezie ukwu onye Igbo. Anyị niile kwechekwara ijikwa aka ọnụ lụba ọga. Na mkwugodo okwu Maazị Nnamdi Kanu is a leader and must be scrutinized. Ị ga-scrutinize ya ga-agbaji ya olu. Ihe unu nye ga ofe anyị mụ na ụmụ ekwetekwana unu bụ ndị Igbo. Ọ ndị ofe mmanụ nọ here. Because ha ahụ na anyị achọpụtawala ọtụtụ ihe na-adịghị mma Maazị Nnamdi Kanu mere. Anyị ọnwụ na-agba nkịta idozie ya edozie gbazie Maazị Nnamdi Kanu olu. Anyị ga-anọ ozu ofu ebe lụwa ọgụ dịrị anyị. Ha wukpụtacha na social media. Na-etizi ọgbaghara na wega fuel. Ha bịazie ha na-akọmentị ya dịka ha hụrụ Maazị Nnamdi. Majority of comment wụ ha nwa with fake Igbo name. Ana m ele enwe nke ị ga-ele ya wụ 65 follow. Ajọs mepesha ka ha mewe m attack. Mana unu pịa aka na tipa bụ aja. So ihe m na-adọkwu na aka na ntị wepụkwa na ọnụ na insecurity na-emebe ndị Yoruba bịa ka echi ọnụ na nke na-emebe anyị. Na ha nke ewu na agbago anyị okirikiri ka unu kwado ekwe ESN. Ha bịa mee m arrest na m na-akwado ESN. Ọ ha wụ nka iji. President agaghị ahapụga dị OPC. OPC unu hụrụ na amatoka uwe ofu ihe ọbụla wụ security na Yoruba land. Daniel Adam dị in charge. Ị ga-anụ ya. Ihe ọbụla wụ security ma nke a sị emere amateko ọ Daniel Adam. So m na-ekwu na ndị gọvanọ anyị shudu na ndị ọbụla ma ndị IPOB ka anyị mara na ọnọdụ Naijiria na ugbu a na kwakọnata onwe anyị ọnụ. Ebe ọ bụla na ESN from nke m hụrụ now nke m hụrụ n'eze agụ enwebeghị ebe m hụrụ ha mana nke a m hụrụ ha n'eze agụ. Nke a m hụrụ ha n'eze agụ. Ndị eze agụ kwuo na kemgbe 2010 till last year na ndị Fulani egbukatala ha hapụrụ. Ọ nọ ịga na my page ọ na-ama mfe ụdị nke ahụ agaghị ebu ụdị ahụ maka anyị na-alụzi wọ anyị kwesịrị ijikọ ọnụ na-alụ even if na m na ga-ekweghị n'ofu ihe ga-enwerịrị nke bụ interest. That common interest pụtakwana gị iti ya ọnụ ma ha etea m. Enwe nke ahụ ewepụtara asokio ihe eze aga anụnwa ọkwari nwere onwe ọkwari maka jihad a ka eji web anyị ji wepụtasị ka anyị mewe nwere onwe. Ewepụtakwana ripọt eze aga ahụ onye ọbụla ti ya ọnụ ọ wụrụ otu ọbụla ime visit. Kwakwa mmadụ ga visit this village anụ ihe mere na even a sue army to court. Anyị pụtakwa ịlụwakwa nke dịrị anyị nọ. Ka anyị mara nya mmadụ ọ na-adị ka ihe ejikọ ya ọnụ. Ọwa sị na anyị enweghị ike ijikọta nwa ọnụ anyị nye aka hapụ ijikọta onwe anyị ọnụ. Ka m gwakwa unu Maazị Nnamdi Kanu abụrụkwa sent and because na unu debere ya ọnọdụ na-enwe ihe mmadụ hụrụ about him kwuo ya atakụrụ onye ahụ. That is why ọ maghị na enwekwe na ebe ọ na-eme mistake maka no scrutinize ya mmadụ ya legharị anya ma na enwere ndị na-ele ya anya ma na enwe ike ịgbaji onwe ya olu. So unu nwa na-eme na akparịala Maazị Nnamdi Kanu unu ahụ ya n'anya unu hetere ya. Ọ dị ka onye nne ya na-abara mba bachara nwa ya mba gị pụọ nwa ha ịjọ nwa gịnị ka anyị mere mma ji abara gị mba ya akọ gị na-agwa nwa ha na mme ya het ya na mme ya dị wicked. Kama ị ga-agwa nwatakịrị ahụ na ihe mmaji jikwa na-agwa gị ihe aka ịba uru ọhịa unu na-eme Maazị Nnamdi Kanu and ọ bụrụ na enwere ndị gwawara Maazị Nnamdi Kanu kwụrụ ụgwọ ya eziokwu na gboo ọgọdọra nọ na nga today. He would have taken advices and not be where he is today. Okay, onye a na-agala nga unu na-emekpe na ụlọ like ya pụtakwa n'ụlọ ọrụ anụ ya ọgụ pụtakwa mere ya protest ka ọ pụta no unu anọrọ na social media anyị na-afight onwe anyị na-egbusi onwe anyị. So ọkwa ka m bịara ịma because unu eburula ihe ndị ofe mma na n'isi na echile ha sụkwa na ndị Awụsa ọnụ. Election erukwele Peter Obi apụtala anyị na-achọ ebe anyị na-achọ ebe a unu achakwara maka agụ ọnụ ugbu a na anyị na ndị ugwu ụlụwa. Ka m gwa gị ihe na-ese ha na ndị ugwu okwu mgbe ha mere agree na a ga-eme this jihad ebe ekwete na a ga-eme jihad a from Benue down to South East under ụnụ ndị wu Christian a na-eme ndị jihad. So ndị ugwu nọdụ na be anyị n'ala na-egbu o gosigo ha na cheki na anyị gbasara ụta mana aghọta onwe anyị
kedu ka anyị ga-design n'ofe ebe anyị need iji ofe olu na-ekwu onye na nwanne ya na-ese enwe that common interest bịa anyị hapụgado n'okwu anyị na-ese chụpụ ndị iro ma nọtakwa sewekwe. Alaiki m otu Maazị Nnamdi Kanu si ekwu okwu n'ike n'ike pụta bịa akọwa m ọnụ na nke ahụ, mana o rukwena na nke interest anyị niile anyị wụsa difference anyị pụta lụọ ya na ị ga-enidikwe m na Maazị Nnamdi Kanu pụta m ga-enidi gị n'agbanyeghị na m alaiki ha otu o ji ekwu okwu mana agakwa m gaa represent ya. So anyị ga-eme allow ndị mmadụ air their view. Ọ mmadụ ka ọ wee ose my phone na this girl na Ọnịcha wepụtara microphone na-akpọrịtụrụ mbụ iyi enwebeghị onye m hụrụ review ya n'eni leader awụpụta na-akpọ ya iyi. Ihe unu na-eme na-emezi m ifele. Ọ dịzị ka enwere ihe unu na-ezo. Ọ dịzị ka enwere ihe unu na-ezo. Maazị Nnamdi Kanu mere ọtụtụ mistake a ga-correct unu chọọ ka move forward and a ga-ekwu and a ga-correct ya. Agwala m unu I will never be intimidated because Maazị Nnamdi Kanu dị crucial to ihe anyị na-eme. So ọnwụ na ọ na-take decision for me and you enwere say ọ bụ ashị because ọtụtụ mistake ka o mere na etile anyị na nsogbu. Anyị need pause review ebe ejedebewere nwere ebe emere mistake na ebe emetere ya anyị abịakọ na oke ngwa maazị emete ha nke maazị anya ma nchizi ụzọ he should be able to listen to ndị ọ na-achị. So but enwego ndị dị so deranged in their brain and fanatical that they can't reason anymore. Ito ndị dị ka anyị ga-agbaji unu olu gather your brain back maka onye gị ha aka because onye Igbo si ya wuo onye Igbo sa anyị na-adọ nwere onwe gịnụ na enwere ebe ndị amị na-eme jihad anyị na-alụso ọgụ ga-aga gba village ọkụ enwe ihe ha mere kama ị nọ ngede kama ị ga-eti ego ọnụ sele ihe anyị ga-eme ga-akpọwa iyi. You are deranged, you are brainwashed. Na asị ife ịkpọcha iyi ahụ release Maazị Nnamdi Kanu asị ife iyi unu na-akpọ ọnwụ na iyi na-ewepụta mmadụ o wepụtala ya na unu aghọtabeghị ọnọdụ edewere nwa amadi ahụ na-atọla ya nga mkpụrụ ọka na mina gị need sit down kwuo okwu ọka a ga-eji wepụta ya and ka a na-akpa nkata ha a ga-akpa nkata ma enwere ebe o mere mistake ka anyị nwee ike correct mistake ahụ na defend ya moving forward. Ịsa aka ọzọ kome na Ifeanyi Ejiofor was a huge mistake. Any need correct ya because ọ bụdị take a decision enweze the outcome ndị Igbo niile atawa afọ ya then onye chi ikwu okwu sị mba na enwekwana mistake emere nga dị ụta ọ na-eme ka ndị brain ya na-ezughị oke. Anyị nidiri iji ọnwụ na ijikọ aka ọnụ anyị nwee ike ịkpapụ ndị Yoruba nọ nga platform ndị Igbo niile otu aka ha gagara iji sacha onwe ha nọ ebe ahụ na-akpụ iyi. Madam Nneka, ihe platform gị I think na ịkpọmatara ka enwe ihe anyị ga-contribute n'ihe nọrọ nga ahụ na-akpụ iyi nọ nga ahụ na-akpụ anyị iyi. So ihe m na-agwa unu bụ na ka anyị nọ na-alụso onwe anyị ọgụ ihe plan wo ndị ala nọrọ na social media were their press na blackmail IPOB of which ha ma na otu a anwụ anyị ọgụ ga-alụnwu dị ọgụ. Ndị ugwu nọ on ground lekwa ihe na-eso okwu now. America abatago and ọkwụnụ mana America abata na IPOB nyekwara aka ịkpọbata America na the Christian genocide. Nigerian government kwuru ya ihe I deal with facts. I deal with facts. Nigerian government kwuru in fact Daniel Buala went to so many nations. How saw IPOB sponsor that? Kudos to them. Na ihe ha ji slow down wo mgbe America bata put pressure on Tinubu wee laa azụ na ihe gbasara itinye sharia na Nigeria. So ndị ofe mmanụ na ndị Hausa enwewego ọgụ biko pụta na ha lụọ ọgụ dịrị ha.
Kam Jono, Kedi Matana, come back where Mataka, why na have a bena, Bendo Femman, can we have me? Why could you roll from Benue down to the east, King Hani? Me, why Kabeha Joy? Kita na ha huna na nda ala abrola duta anya America bozie ha ihe niile uno la anya kita ozi gini one of Sokoto ka na akpọ afa enwebeghị ni onye ofe mmadụ afa ya bata n'ihe America na-ede so ndị ugwu ewegi iwe banyebe ha ụnọ hụkwa demand terrorist nyere na a ga-eme approve sharia ụnọ aga na agma ihe ọnụ na angry ha chi divert attention on ha divert attention on with hey prophecy ugba ka ha mana prophecy ha ka ị na-use no brain now so I jikwa ya lokwu onwe anyị ọgụ enwete ndị ga-apụta ha si even ndị ofe mmanụ kịta na-ebuzi prophecy mana ndị Igbo anyị kịta na fight. Are you listening to yourself? Ị chere ndị ofe mmanụ ada alụ among themselves? Abịa n'isi okwu ha wee expert mana ha enweghị ike ibupụta ya n'ezi ka onye iro mara. Ebiela m Lagos at 30 something years. Onye ofe mmanụ na onye ofe mmanụ ibia na-alụ ọgụ oge ekwe ka onye Igbo maọbụ onye Hausa bata. Because ọ ma na-abata ị naghị abata for their interest. Maka ndị ofe mmanụ hụrụ ndị ugwu asị ndị iro, ndị ugwu hụrụ ndị Igbo asị ndị iro, ndị Igbo hụrụ ndị ofe mmanụ asị ndị iro, ndị ofe mmanụ hụrụ ndị Igbo asị ndị iro, otu obodo adị. So na and ihe ha na-echi ha ụra, ihe na-echi obodo a ụra bụ ndị Igbo ịnọkọ ọnụ were ofu obi. And ihe ha na-agba mbọ ya wee make sure na anyị ejighị ofu obi ahụ. Nwanne onye aha ka m nọ na enwere bọọsụ shi uyo na-apụta n'Owerri na nga ọkpala. Eme ha abduct. Anyị anaghị ebu ya. Chineke nna. Mbosi akwa na ndị agwụ ka asị na-eme protest onye ndị Fulani herdsmen gburu anya ọwụhụrụ anyị discussion discussion anyị wota m na-eme ihe ụgba na mmecha anya ha abịa kọpịrị ebe mkpọrọ maazị Nnamdi Kanu aha bupụta ndị na-enwetara anyị Biafra. So biko nna yọkwa awụ na ịma mana ka obodo a dị ofu onye Igbo ga meta ihe agaghị akpọ onye aha akpọ ebo ya ndị Igbo niile because unu ekwuola makpuchie prọfesi ya niile na unu na-ebu ugbu a na ọwụ ya ga-ewepụta ya. Why not ọ bụrụ na prọfesi nke a agaala prọfesi emezugo n'ala Igbo anyị ya mezukwe na be ndị ofe mmanụ ka anyị chọwa n'ihe anyị mere onwe anyị na prọfesi nke na-eme na be anyị. Ka anyị kpawa nna nkata maazị Nnamdi Kanu ọkwa ya nọdụ na IPOB kwa ya wuo onye isi ndị IPOB. Kedu ihe eji ekeri na IPOB? Because ọ bụrụ na ekeri ha otu a ha niile nọrọ intact enwere ike ha epushele wepụta ya. Na ọ bụrụ na ekeri ha otu a ha niile nọrọ intact enwere ike ihe mee n'ala Igbo ama mme n'ala Igbo. Maka na etu aka iji wee koerigide asadi gị bụ mịba n'ala Igbo ofu onye mịba na-ehu n'ala Igbo pụta were egbe na-eche n'anyị ndị niile a n'ebe a na-agụcha ọlụ mmiri nweghị onye ụjọ kwere challenge ya ọmụmụ challenge ya. So that is why m ji ọtụtụ n'ime na I don't listen to you because ya ụnụ abụghị ụmụ nwoke. Maka ile ndị ka nọ n'ihe a na-akọ na-akpụ ya ụmụ nwoke ụnụ erughị m ogo m. Asị wepụta nwoke ewepụta m wepụta ụnụ a ga-ebu ụzọ were m hapụ ụnụ. Yes, ọtụtụ n'ime ụnụ nọ n'ọrụ ụnụ wee kwu iyi ọdịnarị ga-amere ya protest na Abuja ụnụ aga nwụhụ. Ọdịnarị pụta na social media otu na-etige picture m na-akụ eri tigekwen picture asị dịka challenge ya agụ why are you doing this na-emenwu ya. So kedu ihe m meji sa pụta onye kwuo mpụta na-asụ ụnụ kwa can't maka mụ na anọ na the same level. Ọ pụrụ m aga m eze agụ mbọsị a ndị amị mere ihe why gaghị ya gaa dị asemanụ kụrụ dị kọlọ ndị amị out. Ị na-ada enwe ife ụnọ na social media ihe ụnụ na-akpọ ọwụ na-akpọ ha akwụna na-akpọ nke ụna ya ka dimkpa nọ na-eme dimkpa be nne ya na-agba ọkụ. Dimkpa be nne ya na-agba ọkụ. Dimkpa be nne ya na-agba ọkụ.
ihe nọ na ya bụ ịnọ na social media. Ndị Yoruba ebuliele na men. Emego m di video m ga-epost ya gosi unu ha ebuliele were egbe baa ọfịa. Kwe hụrụ ụmụaka ya mara abduct. Ha ga-enweta ha. Ha ebidogo na-ere ede ndị Hausa ma ndị na-agha ayụyọ. Unu nyere ha aka unu nọ na unu ma n'ọwa anyị nwe social media. Unu nyere ha aka nọ na social media. Unu nyere ha aka nọ na social media. Ihe unu na-akọ ọwa asịrị ka unu na-akọ ha na social media. Ọ ihe unu nyere ha aka na-akọ na social media asịrị ka unu na-akọ na social media. Unu enwere Oliver. Unu a-challenge nwe ha sarị dịka Igbo. Unu alakwudo be nna unu ga agba akwụkwọ. Unu alakwudo be nna unu ga lie onye unu anọ na social media. Kogide asịrị achụfushi unu be nna unu. Unu enyekwere ndị ofe mma n'aka ugbu a na ịlụ ọgụ nọ na be ha. So biko unu ka unu na-alụkwa ọgụ unu na-alụ, I need to secure ala Igbo. And from all indication now, report nwete from Ezeagu una on the ESN via chụpụrụ ha ndị Fulani herdsmen. So I need ịkwado ESN. Build ha. And then the ka akpa oku mara ka isi nọkọ ọnụ chekwawa ala Igbo. Otherwise, ihe niile ihu na-ekwu n'uwe otu esi anụ anyị ala Igbo nye ndị Fulani herdsmen. And also n'ihe eji ga-akpọta Maazị Nnamdi Kanu. Na onye fully well na-akpọta ya. Na ọ bịa ha na ndị Igbo ga with him. Ndị Igbo once ọwụ ya. Anyị ga-amakapụtashi. Then amakapụtasha a divide opinion. Ịma ha eburugo ụzọ. Ha ekweghị release ezigbote report nwere ike ime. And they report ihe Maazị me that is not right. No, they don't. Ihe a na-eme ugbu a na ihe a na-present agwa unu some of our leaders agala. Ekpughere ha report ya. You can't just talk. Ha pụtawakwara onwe ha. There are some informations anyị nwa bụ ndị na-akpagharị nwere unu na-enwe ha. Aka Nigerian gọọmenti a ga-ekwe ka enwe because ha ka chọrọ ka anyị na-esokwe. Ha ka chọrọ ka anyị na-eso Maazị n'isi ota anyị ji eso ya n'isi. Ha chọrọ ka anyị na-eso ya n'ikpu isi a ota anyị ji eso ya n'ikpu isi. Ịghọtago? Ka anyị daa ghọta na ihe na-eme maka anyị ghọtakwa. Anyị ghọta nsogbu ga-adị. You know. So, at this point now, I'm gonna just take a few contributions. And Vicky, you know, we will need to understand we are. We need to understand is not drama. Now, Mario Kuku. Because I believe him, no matter what you when they wiggy, you speak with decorum. You cook when you say the man. I don't entertain Onyara. But Onyara not on a psychiatric home. So you want Onyara and the Behaba Abahapo. I don't entertain them. So you cook with decorum. And I told my day, I have Gwam Namna Pari Mazin Nam de Kala Pari. Mazin Nam de Kalo Madana Pari Tunumbu. And the wooden Pari Kamna Pariana may cook the real thing. Tunumbu, Managin so Guatunumbu, Guagovana Yoku. So Mazin Nam de Kalo Bomad. I Jagua Yoku. So in here there on the one won't do it like 3 and too much. And when your mother complaining about him, no line, you know, Daniel Buala. Unu ga-ahụ apụta na TV. Ọ dakpọ ndị mmadụ iyi. Ọ pụta na TV ihe ọ na-ekwuwo. Enwe ihe a na-akọwa maka Tinubu ya were nwayọọ doo ndị mmadụ anya. So ihe unu ga-emekwe like that wụ na ka unu hapụ ịdị na-demonize Maazị Nnamdi Kanu. Enwe ihe ndị mmadụ na-ekwu maka ya ịpụta iwere nwayọọ doo ndị mmadụ anya. Maka ya nwabụ Maazị Nnamdi Kanu na-esokwa ekwu okwu maka ndị mmadụ. Most of his broadcast on ndị mmadụ. Ọ kpọrọ Buhari ihe na ọ kpọrọ Bujubril. In fact, also hope also na Peter Obi mgbe na Peter Obi na-akpọ ntu egbu dị ya egbu na aghọta okwu ọtụtụ ihe
Ebudi ebu. Ihe a na-eme onye apụta call on out ewehala ọta emu public figure ndị mmadụ na-ekwu enwe nke m chọrọ ịsa m sa enwe nke m chọrọ ịsa m hapịa. So ị nọrọ ihe achị ikwu biko talk with decorum. And biko anyị nwere 2 minutes to do our submission. Tinted. A na-ekwe line by line, please. Kali Fason. Urubegi n'aka. Tinted. Okay, so Lolo, they work for your great analysis. Hello, my sister. Afternoon. Imenan is like an eye-opening to some of our people. Indeed. Thank you, my dear sister. Yeah. Our condition in that country is not the same. Exactly. Yoruba. After all, is the president not a Yoruba man? Oh. If Awuna and the Yoruba were the same, then why were they chasing Igbos away from Lagos? Yes, for how many years now? Ndị Hausa, ndị Fulani on their own are chasing Igbos from their own natal. My sister. Killing the Christians and so on, burning people's shops and houses. And it's exactly the same thing. Ndị Yoruba na-emekwa ndị Igbo in their own state, which is Lagos. My sister, let me help you, please. Onomani ihe a na-eme na South Africa wad abike dabere na ọtụtụ ndị Yoruba gara kọsọ ya ka achụpụ ndị Igbo na ọtọ nọ na against everybody. Man nke ha mere na Ghana ebe ha na-achụ ndị Igbo. Go ahead. Yes. So if anybody will think now Igbos and Yorubas are in the same boat, being marginalized by the Fulanis, that person is lying. Because the same treatment Fulanis are giving to ndị Igbo n'Ugwu Hausa is the same. The Yorubas has been meting on us. Na our current vice president. Yela Amusu. Nkata ha kpara ihe a ga-eme ndị Igbo na they agreed. Ndị ofe mmanụ na ndị Hausa men agreed na APC. We all saw it now. How many properties of ndị Igbo get demolished go na Lagos? How many shops ndị Igbo ga go in different markets? Some of we've seen meetings. Ebe ha na-agba nkata ihe a ga-eme ndị Igbo na ga-esi chọna ndị Igbo. Ona ga-esi me ndị Igbo. And not only in Nigeria, even over here. N'obodo ibe a ebe anyị nọ now, if you are working with onye Yoruba, you're always very careful because na ha ndị ihu na-abụ. Ndị Yoruba nwere that hatred over ndị Igbo. Also n'ihe nji wee from Yoruba church. I used to attend one very good Yoruba church before, owned by the Yoruba man. But when I saw the way in the Yoruba see me, so far ni Iwuro onye Yoruba, they can never integrate with you. They still see you as an enemy. So now Fulani now are beginning to kill them, are beginning to take over their land. It's not a thing through their own problem on our head. My sister. We already have our own problem, a very big one for that matter, which them have contributed a great deal towards it. So we are entirely different people. So we should champion our own problem and not the problem of Yorubas. Let them carry their own problem on their own. Thank you, my sister. Round up. Lolo, on another note, in regards to the issue of Nnamdi Kanu, all these people who are things about Nnamdi Kanu, many of them were not supporting Nnamdi Kanu when he was out. You talked about the Yoruba Bulu case, and you say, is he not their judge that sentenced him? All of them. The whole lawyer, I was in court. My sister, I'm not court. Don't me my video, see? Is Yoruba nation and Igbo nation at war? The whole council of federal government, Yoruba judge, Yoruba attorney general, Yoruba chief justice, Yoruba DSS, Yoruba. I was the one that Yoruba so much love Nnamdi Kanu on Igbo in the initial time. During all these court procedures of Nnamdi Kanu before he was sentenced,
How many of those Yorubas raised their voice to call on their brother who is the judge? Let me shock you. Ebe esemokwu mi na Maazị Nnamdi Kanu na ụmụnne ya n'obido. Ebe esemokwu mi na ụmụnne Maazị Nnamdi Kanu n'obido. As a na-eme protest, Sowore called out IPOB and our leaders. Video, Sean Sowore. Ichi mere Maazị Nnamdi Kanu. Ana m adịkarị conscious about how we sukwa issue ọnụ. Mfia na ịchọghị imere anyị protest, imecha protest ịkọkwa anyị shọ na ịlazi anyị sewe no, ichi ime protest, mee protest. Onye chọrọ join na join n'oge. Some of our people may attack. Ana m agada protest, my sister, print 100 t-shirts, print photo Sowore na Nnamdi Kanu on it, buru ya gaa Abuja. Nwanne m mgbe m ruru Abuja ka m ma na ụmụnne Maazị Nnamdi Kanu ji ihe na-promote Sowore presidential ambition ya ka ndị Igbo like anya. Because that protest never took place. Eba nke iwe m n'obido. Enyejido ha nsogbu ngwa even ewere m nọmba ndị chairman so many markets nye Sowore si ya ngwa ka akpọ ndị ime ahịa ị ga-akpọpụta ndị Yoruba ụnụ ka isi n'okpuru supply ya ka ibupụta ihe dịka 5,000 people ndị Igbo anyị mana anyị ga-anọ n'azụ due to anyị pụtaghala agbawa ndị bụ ụnụ nọ n'ihu. I gave this man that number. Ọ sị m ya bịazie Lagos ka m kpọọ ndị ime ahịa nụnwa meeting. Ihe wee bụ esemokwu part of ihe mma na ndị adịdị serious. Mkpozie this man kemgbe na-abịa nwakpado epik call m. The day a sentence Maazị Nnamdi Kanu was that day nọ na that prison na that court kwuo okwu ahụ gara the whole world. Aba maka nọ m na warn ụmụnne anyị na-eme meeting na ga-atọ onye nga ha pụta ha na-esho ọ dị ka ha ebido ekpere na this one a na-eme ya na ihu otu ha show as if everything is in order. Na-epenti ya red. Na-epenti ya red ndị mmadụ a na-aṅụrị. That is why mgbe sentence Maazị Nnamdi Kanu enwe ihe ndị mmadụ kpọrọ ya because a na-enye dị nya na ọ ga-apụtakwa adị enye ndị m ọ ya bụ iwe m ebe ha nọ. Mana m na-aga ihe m na-ahụ even agwa m ha na a ga-enye dị n'onye a death sentence ọ dị lucky with ihe George a na-agụchi na ihe m hụrụ ndị a na-ekwu na the argument of the other prosecuting counsel. Na onye a ga-aga na nga na onye a self even ha ga-ekwu you because ha na all terrorism and then other crime wo no death sentence ka ọ na-ebu. Mana ha na-eme meeting ha sị m na ama mmịa na America ama mkpesị ka gbasara America here. Unu chefuole na report Maazị Nnamdi Kanu why ka other countries ji ha anaghị eti ya ọnụ. Enwere ihe unu na-ama countries ma ha ji gwa. Now let me round up my sister. The day atụzi ya nga mbatazi wee iwe m na ha nwee meeting. Ha sị m ka anyị na Sowore ga nwee meeting. Kanu nta kpọọ m ngawa pụọ n'ụzọ si sendara m address. Ọ sị m na Sowore abịagola. That day ka m sị na ndị a nwere ike igbufu m na dis Abuja m lọta daa ebe a ka iwe me na ha si and some other things. Mana ndị mmadụ abịa a na-brainwash ndị mana ndị mmadụ ejighị the real information that even ngwa na onwe gị nwere interest ya at heart. Bịa na-ekwu okwu innocently ka call attention ndị mmadụ to the real gist ka ma ka esi enye aka. Ha maka ndị adịgo brainwashed ha akụ eriwe. So my sister round up. To round up ndị na-akpụ gị n'ọnụ na ikwuru nke a kwuo nke a. There is nothing that you Lolo Nneka has spoken about Maazị Nnamdi Kanu that real IPOB members have not spoken. When I talk about members, I mean members that supported and made Maazị Nnamdi Kanu whom he is. Because no group only Meloji the popular. And this is a group that have supported him, that have stood with him. And suddenly, he decided to back that group by creating factions, rivals. You pointed out about online. People now are beginning to open up things about ESN, created by the same Maazị Nnamdi Kanu. And these are the people that are claiming that they are working for him. But they have been in the social media jeopardizing what he initiated and created. As a result of this faction, what they are creating. And Maazị Nnamdi Kanu did not create faction. I don't see any reason anybody in IPOB will be pointing finger towards his direction. Also, creating confusion in leadership
in order to create another different thing. We don't even know who they are and what they are doing. So Lolo Nneka is the exact thing members of IPOB has been pointing out. They just want to shut you down. If that is the case, why are they not challenging other IPOB media members that are speaking the same thing? Why only you? Why did they target only you? Yeah, so I do not see what you have spoken against me. Everything he pointed out is nothing but the truth. So Onyaona is talking in vain. They should face the reality and not on social media rubbish. Thank you for giving me this opportunity. There, my sister. Yeah, Daniel, Onwachukwu, please. Hello, Biafra. There. Because gentleman here will be able to all the information that I have for all Biafrans. And the reason why I came up this life, can bring to your notice. With something that I need to discuss with you and Biafrans. But I believe you can make it I'm maybe a bit or something like that. I go to first. Go out of Biafrans in Serbia. How did mean here? See, that I have an information of all Biafrans. I want a member of IP. I want a member of IPOB. That's yes, I'm a member. That is the main reason why I have a message for you people. Ị ga-aga na ndị mma na champion n'ihe IPOB ihe mma na champion ọnụ Maazị Nnamdi Kanu na champion ya now. So Maazị Nnamdi Kanu will leader of the IPOB. So I think you should find a way to send it to them. If you cannot be bold enough ịpụta ya na public, ihe ọbụla na-agaghị ekwu na public enwe ihe m ji eme. So onye ga-eme chọta ndị nwere ike use that news got useful to and send it to them. And I want ihe ọbụla ị ga-agwa m ugbu a sị m ekwukweli onwe ha isi. To make it short, all this discrimination, all this fight among Igbo. Oh, him now look yeah, that's what I'm fighting. Yeah. No, but now you can still pass it across to in fact, here you make them attack all what this unity. There is no how I get achieve without coming together. There's no how I get design a chota Biafra. We end up fighting among ourselves. So in here, will try and reach out. You can go to Sokoto. If we're going, the only person who can solve this problem, Nnamdi Kanu, take it or you leave it. Take it or you leave, because the 100 men won't do it, yeah. DOS IPOB won't do it, yeah. Simon Ekpa and Biafra Liberation Army won't do it, yeah. Then when they tell this grunted IPOB member, Sisna Hekwete na DOS, Manaha Kwete na Nnamdi Kanu won't do it, yeah. 4 groups under 1 person. And these 4 groups are fighting. And when the Hemen Agige or any Igbo person game, and I put them as Nnamdi Kanu, we cannot achieve this. I am the leader of IPOB. Please, everybody, go back to IPOB. That's the only solution. Anything on your plan as again, I will do the solution. My choga. And all ya can put it to remember attack. You understand? No man, I will go on. So no one I am, and I get divide the wound. Negunilia go and I can't watch an alibu. I think in here, Buhari na ndị na-achị achị men operate now. Enwego awụ bataje a lot of money. Kama no amaghị onye na-eme nke ọ na-eme, amaghị onye wụ onye. Ịghọtala? Ọ ya wụ the problem anyị nọ n'ime now. Amaghị mana ihe mma wụ before Maazị Nnamdi Kanu aga nga otu ya wụ IPOB. And otu ya nwa wụ IPOB adịghị divided that time. So why can I just divide her now one on and now any drink had the impact more than ever. Kaha we can like now this ESN after I'm getting go come to top tana without ESN that what we're going.
And even the ESN, ndị nakwa na IPOB chọkwa na ha dịkwa loyal to Maazị Nnamdi Kanu na-agbakwa ESN tackle na-reveal secret ha. You understand? So the war, the war ebidogo among us. So onye ọbụla ga-asị na obodo, no matter how bad, ka anyị bịakọ ọnụ. Ọwachi then otam dị board na-agwa Maazị Nnamdi Kanu na ihe anọghị n'ọkpa idozinu. Then m na-ekwu ya asọwụ mkparị. O dona gị anya na that division emego ya ha achieve maka eziokwu the one. And ebe ọ na m aghọtago nọ ihe ọwụ agaghị esi aga meju ụjọ gbafu anyị ga-ekwugide until anyị niile ghọtazie ma ndị nwa na-eyu maka enwe ndị dị innocent. Enwe one guy pụta ahụ m somewhere asị m lọlọ ihe nke na-eme na asị enyere federal gọọmenti nyere 400 million ijizi na-ekwu against Maazị Nnamdi Kanu. M si ya number 1 federal gọọmenti a ga-ede mmadụ 500 naira right now maka ha atụgo Maazị Nnamdi Kanu nga so enweghị ihe anyị ga-eme. That is why arụchana m ọrụ ma apụọla m alọla m ọgụ ka hapụ ịtụ ya nga ndị atọla ya nga so they can ha enyeghị m ego mgbe m na-ekwu okwu maka ndị amị. Ọnwụ na ha nye m ego nga aga eze agụ bọghapụ ndị amị n'ihe ha na-eme. Ya sị m gị na-emekwe na asị ihe ijikwa na akpa m si ya oke kedịkwa n'ihe mkparịrị ya. Ya sị m ya ama mana ya nụrụ. So many people need ige ntị ihe asị mmadụ kwuru. Ihe need wee buo the propaganda na mkparị iwu nya jikọ onwe ya ọnụ. Na mkparị iwu enwe ihe m na mmadụ na-discuss m sị no wu the saint na onye abikwa egbutu nwaanyị na Kenya even na enwe nwa ọtụwarị which is true. Eziokwu ka ọ bụ ihe a na-asị gị ihe na-akparị ya mana anyị na-akparịkwa Tinubu. Anyị na-complain kwa na a na-amajalize anyị. So without coming together and again accepting scrutiny, okay, scrutinize our leader, I take ihe ọwụ nne, how do we stop it? So I need him a lot, but above all, the most important way not corner. About the federal government in Maazị Nnamdi Kanu, the issue of Nigeria. Keke ise mana achọ m ịjụ gị now. Keke ise mana a ga-erelease ya. Nwere ike ịgwa m ihe gosiri gị na a ga-erelease ya. That's why we're seeking over akụkọ. Ka m gwa gị ọ ga-adị mma anyị were godo na a ga-erelease ya denwe aside face the reality now nke na-eme tata bụ na atọla live imprisonment and the live imprisonment bụ na ọ gaghị apụta. Onye ọbụla na-asị gị a ga-erelease ya amadị m on what basis. Kịta na ọ na-aga trial, ọ na-aga omega appeal. Aka anyị nwere ike inyere ya awụ gịnị ka anyị ga-eme ka o win appeal and not ịnọda na ụta iji na-celebrate na Nigeria agaghị atụnwu ya nga. Let me tell you my brother, Nigeria echi ha ebe a gbara plane ha ya CIA ịma asị na plane Ifeanyị Ụba taa ka anyị chigodo n'were propaganda gbuo Ifeanyị Ụba. Asị na plane Ifeanyị Ụba ka eji gaga bunata and all that gburu that man. Na Nigeria contract CIA jide were plane ya ha bunata Maazị Nnamdi Kanu. Onye Igbo ọbụla dị so stupid and deranged think na ajọsụ ga bunata Maazị Nnamdi Kanu break ya international rule ka abịa mee show emeche release ya is neither deranged. Okay, so anyị nwee ike face reality, anyị nwee ike inye ha anyị nwee ike happy na-enye ha the benefit of the doubt. Nwee ike ịlụ ọgụ dị n'iwepụta ya no concentrate because anyị anaghị concentrate otu a ga-esi ewepụta ya. Anyị na-concentrate mgbe ọ pụta ihe ọ ga-eme ndị enemy, mgbe ọ pụta position ọ ga-enye anyị, mgbe ọ pụta ihe ọ ga-eme, not knowing na atọla ya nga not 10 years. As okay, like Simon Ekpa, one can plan after 6 years ọ ga-apụta. And then remember na mgbe a na-sentence ya George sị na ihe ekwesị ikpe ya wee ikpe ọnwụ mana the world na frown at ikpe ọnwụ. So achọrọ m kwunu mata na anyị ga-anọ nga anyị na-enwe confidence na ọ ga-apụta ekpezie ya ikpe ọnwụ mgbe ha enweghị ihe anyị ga-eme na enwe aka ọbụla anyị na-ejiri inye nwa amadi awụ ịkọs chaos all over the world. Chaos awụdụkwa iburu mma ime protest nye mba ụwa nsogbu and anyị agaghị eme by dividing. So nwa gara na Sokoto gwa si the more you divide the more you put yourself at risk. Because ndị Nigeria bịa na-egwu anyị egwu a ga-ewepụta ya during political a na-ebu news na a ga-ewepụta ya. Ọ bụrụ na ha ga-ewepụta ya ha jidere apịa nga mkpụrụ ọka awụdụ 10 years ọwụdụ 5 years.
So my brother, come out of that delusion. Now get weapon there. Let's work on how to put pressure. Can we keep weapon here? And the only way we can do that is speaking with one voice. See labor and we keep put pressure in weapon here. I want not interested in weapon here. But I am sure not interested in weapon because what to hear social media. How can you federal government video because ndo to prove now na ESA no established way killer organization. Maka ha chọrọ blackmail tina asa nwuru chefuo na enwe ihe ndị amị mere na otu mbụ ka ya ejide obodo ndị amị anything ndị amị mere anywhere actually not the president of that country ka ya ejide na ihe ọbụla ha na-ebu eche ha si ESN n'ime no record federal government ndị nwanne asị na m narị ego tupu aka na-ebu echi something ka ga-etinye Maazị Nnamdi Kanu in trouble aghọtadị m ebe ha na-eje. So I think we should work more on our unity. We should work more on ikechi onwe anyị. We should work more imedo onye ọbụla obi. Ma ndị otu ya anụnwa kpasugoro iwe ndị kwesị nyere ya aka atụsịsịrị na ha na-akpọ mmadụ iyi na ha afụrụ ya n'anya na ha na-eme ndị mmadụ insult na ha afụrụ ya n'anya chefuo na the bigger the better. So na round up. Him always some things most of we Biafrans now matter. Okay, that is why when I tell you that now get release, yeah. I'm gonna no problem. No problem. The information that I have for you people. I know quite here. Nah, release. All I need lecture. More no one put about them bo. All I need lecture. When they work on your so. Again, it is for the influence. Ngwana konyo ọzọ kutukwen onna. Ya ndewo nwanne. Mala yelila la mala libu. Ali ile macha. Ebi hesi bido because la afula wo baka le tolite. Asino okenye ku baka na asemba no mo baka abia mi agba gbasasi everywhere. Okay. Yeah. Remember, okay, labai mo aboye ihe ala local government, ihe local oba ye bi experience. Ni security de la libre. Amo ya mbos go. Remember game from na what info ge. E putrale obrisi se no la keke. And that them got report na bomb agbara na eke Obaheze. I watch it because mo alone I watch it those things here. But mo amala lanta baye ayajala no na chat la fulani egbo la while lantele me baye mu amagodere umunne mu to my village go all my people my brothers mmanole here abu IPOB ma ha bezi bu here no man tele su no mo ila village ha bezi feel activity. Oh exactly feel say la before you le gadia loyi is a joy yo. C'est la have say la hala fight the Biafra ma obo Biafra mo ali le mago na mande potra tana mande no keta ama malile malayo wa bira la akro ha ka filo la ha bo mo mando that time my mom fu kan da me la ga my mom akpo so la nda me be ekwensu while o maka bu ndezi bo mo my make it ziri no maka he na bozi abuzi he le terrorize wairo on way ya kan ikuzi ele bi fi ba an ku fi ko zi ya bu 500,000 adu mo ayo to alele modele ere la bi ije bu je mo chwa ije di de 500,000 ekina mo ni le mi ya bu mu na ta bela ala bezi la ha bezi kula ala zo Biafra if you right be right you but mo lo mo go la have no man dele zo ila village lo wa IPOB ha. Yeah. No, the problem I really sometimes attack. Oh yeah, why did we have the money? You want to hear good. But when you try to correct, oh yeah, no. Because all those is Facebook, I deleted my Facebook because they saw they want to see they are money here, every single marker. More go travel, money here, I lack of such things. But the way you try to correct something. So, by Nnamdi Kanu should contribute
Nobody talk a button down the car off. But all human being, I don't have to see. I got agbachi ya olu. A ga-agbachiriri ya olu. Yes, all I want I am more trying. But again, more again, I try what he may press some mistake. So one day come. Now I think I would take much more. Yes. Every all of all contribute to that. Yes. Round up one. No. Okpaka Daniel. Daniel, if I need troops. Okpaka, 2 minutes, please. Ciao. One more because come go one more before so man I come for just take. Okay. I need to say something. Okay. My sister Lolo Nneka. Sorry, I know that you married to a Yoruba man, and which is truth, which all of us will know about that. And number 2, you are. Because if I please. Divine Dalun. Because for 2 minutes we have Lolum. Yeah. Okay. Dalun Norin. Onwe hem choiku. Mana mgbe nọ ebe ana m ege gị ntị, ana m efolo kwa gị, ana m egekwa gị ntị na ị na-ekwu okwu. Enwe ihe ndị ị na-ekwu. Mụ na gị na-abụ nọ na dị, mụ na gị na-abụ kwa ofu ebe na ya. Mana onwe ka ihe emewesị ịnụ mere nke ikpeazụ. Onwe ihe m si bụ ibikwute okwu ya kịta mana ịkọwaghị ya ọfụma nwee sị iwe ike ịkọwa nwụrụ m ya ka mmalụ maka na maya ha abịa ndị be anyị na-adị emoshonal ma eji maka na ikwuru ihe nna achọghị ọmụ na bịa gbogote bọba gị mụ na ga akọwa ọnụ achọrọ m ya mgbe ije kwuru maazị Nnamdi Kanu mgbe ifu isi na ije miti ya na nga mgbe imiti ya na nga kedu ndụmọdụ ịdụrụ maazị Nnamdi Kanu biko ọ na ị ga-akọwagodo ka ndị Okay, God bless you. God bless you. Lee ihe m ji wee gaa hụ ya hụ mgbe m bịara na gaa close to them ịmakwa na-emekwe more investigation ihe kọsụ ndị ụdị security nke gbagidere anyị wee chọpụta na ndewo nna please mute yourself wee chọpụta that Simon Ekpa largely contributed. Wee chọpụta na most of all these groups na-apụtanụ onye mekwana ya agbakọ ego onwe ya ịma ndị be anyị dị ụtọ mmasị gị na ọkịtazi ka ndị mmadụ bịa na-aghọtatụ imeghala any group sọ maazị Nnamdi Kanu enweghala otu o jiri dịka o recognize gị ndị mmadụ agbaju dị. So that is why all these group ji wee pụta mgbe ahụ ebudatara ya owu nnọọ na o kipụrụ to IPOB and the leadership. Honestly, enwere ike ọgadara aga nga anụ ọgara nya ndị otu ya na ndị otu ya na-arụkọ nnọọ ọgadara aga nga ọgara it is avoidable. Uche onye adịa njọ omene ya nke a agagwe nwe onye dị perfect yeah. And then mgbe ọ tụkwana like mgbe m hụrụ ya aga m jụọ ya komkom si ya ka ekwe n'ihe ijiri this is Simon Ekpa because that time echere m IPOB anọghọzi eche ma ndị amị clan bugo down on them totally. Then m bịa na-anụ DOS the confusion bịa na-ajị ya ke ndị wu DOS ya sị m na DOS wu leadership ndị IPOB and onye nwa bụ dia leader m sị so your group ka nọnụ kekwana ihe iji mee Simon Ekpa point ya sị m na dị nwa amadi asị na ọmụ ekwu okwu na dị nwa amadi eme na interview so ọmụ ekwu okwu so just ka o tinye olu na ihe a na-eme just like otu m jikwa pụtakwanụ nwa nke m si abọtụ ịma na ụlọ ọdịda nke ka ị ga-ejikwa na hapụkwa ndị otu gị ịhụ na that small gap enyi ịhụrụ ihe o mere n'ala Igbo because
without the coming of Simon Ekpa, assuming ihe niile wo ndị DOS ka na-eme ya, anyị agidere enwe insecurity. A ga-ama nnọọ ESN, so ihe ma ama nnọọ ESN. But the emergency of Biafran Liberation Army, ha asa ha na fight ndị army, ESN nọ there. Otu ọzọ kwenụ ihe onye this last person mere submission. Otu ọzọ ndị ụmụọma bịa rịpụta. Enweghị onye ma nke a na-ese ese, enweghị onye ma nke a na-ekwu ekwu, ụmụọma rịpụta. Anọ nga ahụ ekirietara anyị Ebube Agụ. Anọ nga ahụ mịbata asadịkịbọ. Anyị amaghị mgbe asara batara. Okay? Anọkwa nga ahụ anọkọta asa hụ non gọọmenti. Nsị ya na zumi na mgbe ihe a na-eme n'ihe niile ewu from ndị otu gị. Ndị otu gị should be able to enweghị onye ga-asọ Nnamdi Kanu sị. Nsị ya biko na anyị ejisiri ike tinye ọkụ anụnwa. Ya pụta disassociate onwe from all this. Na-enwede ka anyị ga-eji wee nweta ihe a by division or draw possible n'ụwa. Just ịsaghara na ị ga-enwe 1 2 3 group. Mana na that group ka a ga-sponsor iri ofu ndị mmadụ ga-akpịrị ego. Mana ọ bụrụ na one group ihe na-eme ndị Igbo enwe ike ijide ụnụ sọwa ụnụ na-eme beka mgbe ihe na-emezi anyị amaghị onye anyị na-ejide. Si ya biko na ya onye ọbụla iwe na-ewe and then na under one umbrella ipush for mpụta ya ga-adị iche because mgbe ahụ m na ụmụnne ya na ọ na-aga na anyị na-aga court. Mgbe ọ na court adị m ahụ ndị IPOB, adị m ahụ anybody ọdị ọchị ka ọ Nnamdi Kanu ka a na-atry. Ịma na anyị gacha court pụta m na ha na-eme meeting online, m na-adị worried. Kedu ka eji atry ezi Nnamdi Kanu enwezi onye a na-afụ what is going on? Kedu ebe ndị IPOB nọ? Maka ama m na mgbe ahụ ụwa niile noise nọ na the other one. N'ọkwanụ noise ka mmadụ ka eji aka na noise a ka a ga-emebekwanụ this guy enwe ike ịpụta. Ụmụnne ya n'ọnụ ha ka m nọrọ na ha compromise go ihe ha nọ na-ekwu aghọtaghị m ya ka m ji gawada Sokoto. Agaghị m Sokoto for anything. Ka m gaa clarify ya mgbe o kwuche m si ya biko for our own sake nọrọ ndị otu gị should be under one umbrella and then the Biafran Liberation Army ha at least anyị management dị ahụ onye ọbụla ma ha na-eme vidio na-eji anyị ihe ha na-eme ka ha si eme onye ndị Igbo ọbụla niile hụrụ ya hụkwana ihe ha na-eme. Try anyị disassociate ha lụọ onwe gị from them. Ndị Igbo can fight them because ndị Igbo believe na maazị ihe ọbụla maazị Nnamdi Kanu na-eme in fact all prophet she all top notch all the correct. So this likeness ndị Igbo nwere n'ebe ị nọ should be appreciated and not to be taken advantage of. So mụ gwachi anya ya John ya gwa m na DOS leadership ndị IPOB and this is the advice I gave him. Put your house in order. Na the trial nke mbụ ị gara ọkwa ya and ụmụnne ga ihe awụrụ business family business ụmụnne ga nọ n'isi na confuse ya because ha dị ekwe ndị ga-enye aka ji n'ilu bata ha na block ara everywhere. Wepụ na ha aka na ihe awụ an organization. Ọ ihe m gwara ya. That is the advice I gave him. Okay. Daruri nne. Mụnwa otu nsi wee nụ from you na mụnwa aghara ekwu okete okwu. Ihe mma nchọ ka m tụgharị gị elu maka na o nwere ihe nne m kụziri m mgbe anyị kpere mgbe ọ sị m ọkwa na-eduru nwanne m jewe n'ibe o megodi ihe ọjọọ m sokwara ya ma gbarapụkwana ya na ejebe ibe m soro ya jee n'ibe atụzi anya ka o ji abụ na eduru nwanne gị jewe n'ibe ịnọziala ịkọchara ya atụzie nwanne gị ahụ nga ma akapụtazia ihe ọjọọ mee ihe wee sị na ya nwanne m ọkwa efu na ihe emewe ihe ọjọọ na ma agbagonu mbọ ka mma agba ihe m mere respect n'ebe ndị Igbo nọ ndị Igbo na onwe egosigokwanụ na iso wee jee n'ibe ahụ ka m batara ebe a Igbo unu na-asụ ọ bụ na ị na-asụ oyibo ebe mụnwa nwekwa ike ịnọkọba gị ọnụ maka na mgbe anyị hapụrụ nke eji wee mara anyị jemebe nke ndị ọzọ ihe ọjọọ ị na-asụ Igbo so ọ ka na-ewegbodo iwe anyị nwa ka ọ ya na-ewe. Okay, nna m ngwa ka m nyere gị aka tupu ị gbatuo. Ọmụmụ bụ nwaanyị ahụ nọ na High Court, Federal High Court Abuja kwuo okwu gara ụwa niile tọọ federal gọọmenti aka. Agaghị m eme ya ma ọ bụrụ onye m afụ gị n'anya. N'agbanyeghị na m hụkwara ọtụtụ mistake o mere, ọtụtụ ihe a na-eme na-adị wrong. Ka ihe niile a mechaa tụkwa ya nga. Eji m 600,000 bieri ya t-shirt. Agara m ikpe ahụ 4 times, 500,000 through and through Lagos. I spend them close to 3.something million. Enwere onye m nara ego. Ọtụtụ ndị Igbo na-akpọ m ka ha nye m ego m sị ha mba. Mana mgbe m hụrụ na things na-aga wrong,
and then you did what you Maazị Nnamdi Kanu maka na ihe ọ nọ na nga anyị nwa na outside ọ na-emekwa ya affect na ihe eji wee gakpụnata ya nwoke emewe dati ahụ ihe agbakwe n'aka mewe insecurity n'ala Igbo mewe jihad n'ala Igbo no need consider kwa na anyị because of that ka anyị nọrọ ha under one umbrella were otu olu na-ekwu n'ihe a ga-eme the moment m gachara Sokoto ahụ bata ebido mee m attack kpụwa m iyi dị iche iche bụnwe m ihe asị ebune ebe m na-eme insist biko tupu time aka m nwee some seconds ka m were ekwu ya ihe nchọ ikwu then ka i wee gawakwa n'iru. Okay. Biko ihe nchọ ihe ọgụ bụ na ịbụ onye ọha na-ege ntị a sị na onye a na-ene na-adọrọ mma igbo ntụ biko ebe atụghị nwanne anyị nwoke bụ Maazị Nnamdi Kanu nga nke ahụ abụgoro ihe anyị amaghị ma na ọ reality biko ọ bụrụ na ọ ga-ekwe gị ndị ahụ na-akọlụgo na ọ je kena ma ọ tụwa nwaanyị ime nna enwero ndị na-akọrọ m gedo ntị my brother enwero ndị na-akọrọ m is in the public domain. Federal government kwuru ya gem ntị otu ihe ahụ siri mee ihe ahụ awụdo okwu m pụtara ya wụọ topic ihe ọta anyị si na-ekwu okwu ugbu a na-aga ịjọ m question otu ihe ahụ si wee mee mmadụ bịara asị m na nwunye Maazị Nnamdi Kanu abụdị ezigbo nwaanyị na ọ ya chụpụrụ Maazị Nnamdi Kanu n'ụlọ Maazị Nnamdi Kanu ji gbapụ. If there is one thing m na fight these people with propaganda ibu ashim sị ha na ọ bụ asị na nwunye Maazị Nnamdi Kanu is the best woman you can marry na Maazị Nnamdi Kanu biri with nwaanyị na Kenya even na enwere nwatakịrị ọ tụwara ime ọ wee Newton just ọta ka ihe a chụ eme yọta now na ọ tụwara ime na ma nwaanyị a kpuchi ya gedo m ntị na nwaanyị a kpuchiri ọkwụ unu nwa bịa kịta na-ebupụtakwa ihe a na ụdị ebubo unu na-ebo ọ bụrụ na ị ga-ekwe m ịhapụ ihe ahụ ịhapụ dawa na ihe ịkarịgo datụwa na ịhapụ dawa no nna my brother gedo ntị so ihe anyị ga-ekwu ugbu a ka anyị kwụsị ime any of our leader attack kwụsị na ịkpọ Tinubu afa na-enwe ihe o mere unu akpụzi ya drug lord. Okay, Maazị Nnamdi Kanu kwukwe na Peter Obi na-akpọ ntu mana ọkwa asị nke ahụ bụrụ ya asị kedu ihe unu ya atara mgbe ahụ Peter Obi na-adọ election 2023 today now this girl na Ọnịcha were microphone na-akpọrọ Tinubu so ihe anyị ga-ebugodo n'ụzọ kwuo obodo sọsọ ya so kwụsị ịkpọrọ onye ọbụla maka ndị otu ya na-akpọrọ ndị mmadụ up and down so ihe ga-eme n'ụwa na ọkwa na ihe a ndị otu ya na-akpọrọ ndị mmadụ na-ebute response so ya pụta ma announce ịma enwe mgbe ndị obedient megidere ihe Peter Obi pụta yọọ ha biko na-akpọrọ maka ha kpọkọta akpọwa Peter. As a leader, every leader must present himself to school. Nke a bụ nke mama nkwenata n'ụwa. Bill Clinton dị nyere secretary ya the girl ebupụta ya Bill Clinton kwuru n'ihe ọha yọọ mgbaghara if you cannot scrutinize your leader ọ gaghị akwụsị ihe dị iche iche ụta na-emere ya God onye chi ikwu okwu asị gị pụtaba ebe a ka ekwuru eti ma na ọ na-eme mistake stop ya nke ahụ nke mama nkwete do na-agbanyeghị na ma akpacha ha anya were ekọchaba ya ekọchawa mana ọnụ ọhụrụ nke si ekwulu okwu asị fawo ka ezi ụdị Biafra anyị ga-enweta ọnwụ na esile voice of the truth nke ewu na onye ọbazu na anyị na-ekwu okwu the Biafra self if you ask me if we cannot scrutinize our leader ọ bụrụ na ọ bụ asị ndị ekwu na ihe ekwuru bụ asị kama na-ekwule ụnụ adịghị right wepụ na emotion here ekwughị m that thing ka m kparịa ya ka amadị m na ihe a bụ the report m nyere na eza ka federal government were they control us with media ha ga-akọpịta ekwule m ihe ahụ ọwụrụ mbọchị m kwuru ya ka ha ga-akọpị ya to seal that news eza dị so damaging and ọ na-efel off for it ọ bụrụ na mmiri ihe ahụ ọwụkwa na ihe ọhụrụ what is there so kedu this defense ele ihe eji wee nwee this quest onye kwuo ezigbote ihe like na mgbadapụta ma observe mistake o mere si mana ihe o mere mistake ụna ana nwunye n'obodo ebe ka a na-eme ụdị ihe no don't tell me na ihe m na-agaghị ewe nwanne m owo ihe m na-agaghị ewe nwanne what I will not tolerate si ekwule ụdị ihe ekwulu asị ka ọ bụ
anyị na-ekwu ya to much bigger leaders. So ihe m ga na-agwazi ndị Igbo, onye ekwusina onye condemns na Tinubu ọ na-achịta ya ọ dị mma. So don't condemn anybody. Anyị ekwusina na a na-amajalize anyị, ọ mmadụ na-amajalize anyị ọ dị mma like that. You cannot be a hypocrite. You can't condemn another. And then I just say ka ata aka na nke gị gị bịa ọgụ. That's the six. That's the hypocrisy. So ihe mere na ọ bụ na I criticize our leader. Ya nọkwara. Ịnatago nna Ifeanyi Uba unu bụrụ na plane ya ka eji bunata ya. That man anwụọna. Nna bamba maka those kind of propaganda. Ọ go na plane ya ka eji bunata ya. Our businessman. I didn't charge a equity no free here. We should make this in liberal. Yes. May I add attractive. People can come in. If we can carry even propaganda and lies against people, then it was about us. I be all. Kedu do obodo na chi nwetara anyị, kedu di Biafra na akpa ya eje. Biafra anyị na-eme onwe anyị enemies to ourselves. Biafra anyị na-egbusisi onwe anyị. No, the truth must be said at all times, and I got nabatia, so that onye na-eme nke ọjọọ ma na anya adụ. And I will not be intimidated. My final submission. Ihe ndụ agwaba gị ihe agwaba ngị na mkpọrọ gị asị maka na ụbọchị ị na-ekwu okwu mbịa sị gị na nke ị na-ekwu na nsị Maazị Nnamdi Kanu amaghị ka esi ahọpụta mmadụ mana ihe niile ahụ dịgba anyị n'aka maka na anyị gbatere ọsọ ka anyị ji anwụ na ọ wee bụrụ ihe niile n'isi sọsọ ya mana ihe nchọrọ ihe kịta Maazị Nnamdi Kanu nọ na nga biko ọ bụrụ na o nwetu anyị esi minimize that criticism because kedu maka ndị otu ya na-ekichi n'anya nwanne ị na-agafe ahụ anọkwa m n'ime. Ya stop God na ndị otu ya ha na-criticize ndị mmadụ are attracting this attack on him. Ị gaghị agbahapụ ndị otu ya n'ezi ha na-agba ndị mmadụ akụ na-agba ndị mmadụ egbe ga-ese ndị mmadụ enwere defense and ihe niile ha na-ekwu uwo in his name. In hụrụ reason ji wee sị ka anyị nọ under one umbrella maka ndị a na-agba garing light so ya ka a na-edefend ịmaghị onye bụ onye ịmaghị onye akwụrụ ụgwọ ya na-eme anyị instigate. Mana anyị nọ under one umbrella. A na-release statement from one source. Onye ọbụla ga-ekwu okwu a na-ekwu okwu from one source. Mwa na onwe m self agidere enwe reason i clarify wa nwunye trying to say na nwunye bụ ezigbo na onye nwa bụrụ onye mejọ nwaanyị ọ bụrụ nwa ọ mmadụ pụtara blackmail wa nwa ịhụkwa blackmail a na-enye nwaanyị ahụ. Ịnụ na-ekwu na Ifeanyi Ejiofor represent ya ọfụma tụwara nwunye ime nwunye ya wee mụọrọ ya nwa ịnụ na anaghị anụ ụdị nke ahụ. Ụnụ ọnụkwa na enwere mgbe ebe ha bụ propaganda na nwaanyị ahụ tụtara ime ụnụ anaghị anụ ụdị nke ahụ. Ụnụ ọhụkwara na a na-akpọ nwunye ya Delilah enweghị aha ada akpụ ya ọndụ otu ya na ụmụnne ya. Ọ bụrụ na unu na-eme unu sịkwana ndị a mechie ọnụ agaghị enwekwana what to respond. Ọ nọkwa na nge nwere ife ọ na-ekwu mana o nwere more than 50 people na-emere ya attack every day agbagaring light agbagaring that akpụpụta o nwere ife ọbụrụ m ka a ga-akpọpụta ha were asị tụwa na a na-azụ ya kama ha ga-agbagaring light kwuo ihe na-eme gọọmenti attack na-ekwu reason mkpatara na a ga-eji release ya. The whole people na-eme na ha na-edepend there by insulting people. Were ya na-aba mba maka release ya. Eziokwu m niile ọ ga-aga a long way. Ị gaghị eme mmadụ ụta nwunye ya nọ asị na ọ ya achụpụ ya n'ụlọ. Ndị mmadụ na ya they will believe it just like they believe nke Ifeanyi Uba. Unu emere mmadụ intimidate ha nọ ha na-akparịgharị unu emechi ọnụ tweet. Unu agaghị apụta sị no nke ikwu adụrọ ma onye respond zie unu apụta nyewa advice. No, that advice should be to ndị ahụ sọ ha afọ ya n'anya karịa na-emeghara ya protest na-anaghị apụta kwuo okwu for his interest. So agaghị m anabata that kind of advice. Yes, enwee anything ha kwuru ga-awara ntụ na a ga-respond until anyị mara ihe bịa under one umbrella. Yes. Yeah. Nna biko Yeah, hello.
Ndewo nna. Nwanne. Biko Lolo, asị ka m kelee gị maka ihe niile ị na-eme. Otole bido mkpụrụ gị. Ma mgbe e kwuru na ndị ụmụ nwoke ndị Igbo na ha jisi ike lụọ nwaanyị dete na vileji. Ọrụ nwaanyị abụọ ma gịnị na ha lụọ. Otole bido folowe gị. But biko ihe m nọ na-asị na ụfọdụ ihe ndị a kwanụ ụfọdụ asị na ọwụ na ekecha n'ama eburu gawa n'obi. So mụ na-efili that na maybe ụfọdụ ihe ndị akwanụ maybe ọwa amanụ ma ọwụ ihe anyị nwere ike iburu gawa n'obi because e nwere ndị ụfọdụ iwu ndị na-ahụ anyị n'anya na-anụ okwu Igbo na-anụ ihe niile ndị anyị na-eme ya ọ dịsị ka anyị na-agba onwe anyị wụọ but ihe niile ị na-eme m sị ka m kelee gị na ihe niile ị na-eme ịgwa gị eziokwu maka na ndị ụfọdụ na-asị that na ịwụ nwaanyị imere nke a n'ala Igbo enwere ebe ọ na-eru ụmụada ụmụ nwaanyị ha elidie they will lead. So ọwụghị ihe ọhụrụ n'ala Igbo na ịpụtara si that na ala Igbo ga-adị mma and na-lead the struggle while the people dịka Udele na nke ọzọ bụ South Africa mgbe Asari bịara Asari nọ na-ekwu ya that na a kọntraktịrị ya ibe na-egbuchi ụmụnne anyị na ụmụ anyị nọ n'ala Igbo enweghị mgbe Udele ma dịọrawa nọ South Africa nwere mgbe nwe mgbe ha kwuru anything gbasara Asari dị proud na-ekwu na even na mgbe slave na ọha na-egbuchi ndị Igbo bịakwa na ọha na mana Imo steeti mana gịnị and even governor of Imo steeti mgbe ahụ na-ekwu that na ọwụ ndị IPOB wu ndị mekwara nke mere attack mana prison the governor si na ọwụghị ndị IPOB Na ọ pụtara kwuo ya na yes no politics so another thing because na chikwu that na agala eke ihe ndị mmadụ na-ekwu biko atọrọ m gị bọta aga m ga-akpọ gị nne ka ewu biko continue na-eme ihe ị na-eme and then for ụmụnne anyị ndị nke ụfọdụ kwuterekwu ihe mege na ala ndị Yoruba na ụfọdụ ndị Igbo eburu ya n'isi our children back go get our children back mana Awolowo nọ na interview na-asị that na draw ya si that na Ota na-egbuchi ụmụ ndị Igbo ụmụ Biafra just na the most important thing would be the unification of also all is fair in war. Yes, now we're about to unite Nigeria. That one is more important to him than millions of children and now starve. So they don't care about you. They have to care about you. And in the Igbo na-eme mgbe ụfọdụ onye ọbụla si n'ala Yoruba pụta ndị Igbo agrab onye ahụ nnọọ mee ya nnọọ ka ihe ha chetakwa I think gari fire dịka ọgịnị mgbe o mekwara nke ya nga Nnamdi Kanu was my brother ndị ama mma ọwa ọgwụ ka ha nya thank you very much ka ndị ọzọ kwuo mana before ga-elotu nwanne m ihe anyị ga-eme n'onwe agbakọ ọwụ na a ga-agagwa maazị Nnamdi Kanu ndị azụ ha ahụ ya n'anya ọka ha na-emegharị ndị mmadụ atak n'aha ya a ga na-enyekwa response onye mere attack like e nwere ihe Ikenga pụtakwu about me m nọrọ respond ha agaghị anọ na-akparịgharị ndị mmadụ na-ebugharị ndị mmadụ ebubo n'ụdị na ha na-edefend ya then n'ikwuzie nke gị ekpewe so ihe anyị ga na-epichi ugbu a peace and peace awụdo onye ụlọ hụrụ ụjọ alive ọ na-apụta anya aka orole mgbe onye ọbụla ga-apụta jụba ese orole mgbe onye ọbụla ga-apụta kwuo okwu maka na mmiri achiri anyị ncha ka ọ ga-eri orole mgbe anyị na-ga-apụta kwuo okwu peace a maka a ga-eche ha na-ese okwu peace a ka m kwe ha ji emere m attack kemgbe m ga-achụkoto na February mana agwa m ha nọ tipabụaja ka ha mara aka I will not be intimidated so biko round up nwanne ka onye ọzọ kwuo ihe ọzọ mmadụ just round up biko agala ege ma ihe metu mba akpọla such disgusting names na my platform agala ege ha ntị onye ahụ nọ na ama mmụọ ebe ka ọ nọ ya na onye ọcha bi ya wụrụ nwaanyị onye Igbo na-enwe strọgụlụ gbasara ọdịmma gị na-aga na ndị amị ma ihe ndị amị mege were vidio na-evidio ihe ndị amị mege n'obodo anyị otu ha na-esi eburu agha ndị na-enweghị ihe ha mere Kaduna last time I ga-akpụrụ ndị mmadụ na Kaduna ndị amị enwe mgbe ndị amị ga-aga ma attack those villagers na around that place ha ebido na-abịa wuchie ndị mmadụ destroy ya market
and everything. So I'm not about one because the chicken and him, the chicken to go Ndewo. Ndewo. Nnamdi 46. Dalo one name. Nnamdi. 2 minutes one. Ndewo. I can look at Biafra, can look at a guy. I'm money in the massive kitchen. I look when I'm on the I work on my platform before wrote on me between a cinema channel, EJ, Mata Magala, and I respected that because of this national CC. Now the two emotional when it comes to empathy and mind, it may be their belief. Because all belief will build this problem. And by anyways, they have said they believe it's not the way it is, no it is where they want to defend their belief against the reality, and which is very, very wrong. But we'll talk about which is a man. I won't buy them who them attack. Based on Oh. Some of them will fight was wicked. So I am never been about people. All of the some of them never yes, go says, oh, yeah, I want to know what it means. In order, but I have to open the command and capacity. I have to in the back of the better, we have to face the reality. If there is mother in the back of one, you want to watch a mago, to watch a butcher, that person is not going to wake up. You must face the reality on ground. The reality on ground, the Mazin mechanic create different functions. Just for his own personal. I need elite work or wound on all or two no now. Onye ọbụla ga-enye aka otu ihe n'ugbo a na ịpụtata ndị bụ unu achọ ndị chọọchị ndị da aṅa ọnụ na-eru n'okwu aga visite na Sokoto ọrụ ole mgbe a ga-akpọ openly ajụbazie ya ese gịnị na-eme aga jụọ ya anyị mba na ka anyị unite anụ maka na o rejiole o egbe ndị ya megide wụbata na be ndị Yoruba be anyị asara ndị gaa na every community and ndị Hausa anụ nwere ụlọ ebe ha bi chije ha disappear sha baa n'ọhịa de na-eme kidnapping achọwa ndị be anyị so ihe awụ ihe anyị ga-eji anyị need iji sense wuru otu obi piko onwe anyị ọ na-abịa ụlọ asị ndị mmadụ jisi ike enwere ebe isi outside IPOB anyị dị nye IPOB na ESN aka ndị bụ na akpa oku ụna atụ ego họrọ some people aga na-agwụ okwu this unity can unite no matter what from potaya for his own good from pot because ihe niile enwe a na-eme divert ya attention ikwukweje okwu put pressure ha nọ na social media na-etekwa ya si ife ọ ga-apụta taa na echi a na-aṅụrị ndị na-akpado ọgụ na-eche mgbe ọ pụta ihe ọ ga-eme nwa mmadụ a na-alami dena ndị dịka anyị na-ekwuzi eziokwu ihe na-eme no mata ihe i kwuru a na-eme gị attack so nwanne jisie ike na mba anyị ga-aga further ihe anyị need ugbu how do we unite ndị iro anyị mana ndị Igbo unite ha ala all game over and ha ga-ekwe anyị nwekweghị ego ka ha mana anyị nwere onwe anyị ji onwe anyị ejiri ego ka ha mana anyị ji onwe anyị unu na-aghọta now exactly yeah before na realize ya mistake ya enwere ike some community adigo deserted adigo nke wo some chere nna jide okwu gị ọsọ ihite ọkwa na adigo deserted lilu ọsụmohu ebe ha chọrọ ikpu na-awụ Ezeagụ ọ na m ga-adata Ezeagụ that report m nwetara ewe ihe ga-achụ nda maka that village sị ha gwa ha kwapụ na ha na-echi ata azụ ọ da my report m gara n'oge ha bata gị na-asị ha na ebe a ndị amị na-enyere ha aka ebe a ndị nke nọ na our street gbara nkịtị enye ha ala ha order like this so anyị enwezi time nwanne m anyị enwezighị time onye ọbụla lite
ana aga na nke MNK anyị chọrọ udo, anyị achọghị 100 men, anyị achọghị ihe ọbụla wo. After all, before ya baa na nga ha nọ na one umbrella. Ebe ndị a niile na-akpọ ya aha, ya wụkọ ha niile ọnụ. Iwụkọ na-awụdokwana by condition. Ndị otu ya ahụ nọrọ n'ihe by 5 years. Ya na ha mejie, onye laikiri ihe ha na-eme ga-abanye. Jeje abanyeghị m, ana m arụ nke m na-arụ. Ị ga-achọ ịbanye, ị ga-anọkwa na nkọ nga ị nọ, mana nke ọbụla ị na-eme preach we peace. Ịghọtago, onye ọbụla anya aka onye abịa ọlasị mmewe ihe ị na-eme, ele nke gị nwa na-eme. That's the question. Ngwa ka m nye onye ọzọ, daalụ nwanne m, ka m nye onye ọzọ ka anyị nwee ike ịpụ. General Lolo Nneka Chimezie. Ndewo nwanne m. Ihe mbụ today bụ comment section warrior. Yes. Ịmana ndị acha na fa ama ife. Instead of them to go to their platform and open it and begin to speak the way they like, they will come here and begin to commit nuisance. Some people will be telling you that Nnamdi Kanu is in prison. What of the whole order that Nnamdi Kanu have been given? From prison. Some of you would like to, some of them would like to take some. You know that we call them flying monkey, and they have begun to display that flying monkey on social media, and they will remain flying monkey. Now, I want to tell them this. I am insider. That is why Nnamdi Kanu is the problem. Nnamdi Kanu is the root of the problem. If you want to hear the root of the problem, because I have a time here, come to my page. I will explain to you why Nnamdi Kanu is the root of the problem. Nnamdi Kanu. We are telling everybody, who say it's a lie. He told the hookworm that no, the leadership Nnamdi Kanu. Have you people heard the latest voice note of Aloye Jimako, the lead counsel? For over 6 years, people were looking for these people. To the extent that Hasna Mazo also collected share from that. And I accepted it. I will be their nightmare. Because of the insult we gave to our beloved brother today he's in grave. Okay, madam, for nothing. Ha ngora ya mmanya, ụmụaji ha brainwash na ladikpo ha ṅụọ mmanya n'isi Ifeanyị Uba maka na to them all ya grab. Now why? Ọwọwụ onye Igbo. The same Ifeanyị Uba na national television na-ebe akwa. Now why you those were help Nnamdi Kanu na family? Abia in front of us, they blackmail them, they go back and begin to eat and die with them. We saw a picture of Ifeanyị Uba. That is also that is the problem of Ikenga Uruago. I know. Oh yeah, we Ikenga. Man, Ikenga is overdoing it. Ikenga is overdoing it. Yes. And I said, but we man on name here, defending Nnamdi Kanu. Come on, the man will get change. For that now this man have gone deeper, is not going to change. Nnamdi Kanu is the problem. So, why you bro now? Can they again that na DOS Amadi Hemene Nnamdi Kanu. Eman obuna mazi shike doze mazi shinasa will rest of them cross to Nigeria by then. Emanaga ege wundi without nothing because everybody believe. Simon Eber was spreading the propaganda. All of them were spreading it, and people are seeing it as the truth that none they are Nnamdi Kanu. After 6 years now, can Nnamdi Kanu vindicate here? Nnamdi Kanu be an accord who no money so. Nnamdi Kanu be an accord, send a secretary so. Nnamdi Kanu be an accord, send a family so. But to vindicate the leaders, he could not. After 6 years, on a free ananya, Agbadamono and keep as one. General. You can never do anything. If you Nnamdi Kanu, Nnamdi Kanu be your IPOB DOS. My name we any no circulate is coming out tomorrow, is coming out, but all the same thing. I tell you people, I'm insider. Today, okay, round up. Okay, through the lawyer, through my brother Benjamin Omadu.
all of them here can agwam tira toward the man life imprisonment. Oh yeah, no after today, no after tomorrow. Now so go no after today, no. Atokwani and that the same thing kuni your life imprisonment kono ne kono ini mengashipo no. Oh no ko gachi no brai. Lolo Nneka Chimezie. I'm stand by. Mad now warrior here. They will want you Adam and Chuku Kikabi ama primi hini negosie go no rena rundi. Makondi boke na roro. Total freedom. Oh, good afternoon, ma. Welcome, madam. Nna me fulano mo. Adakwa mama. Abulu very easy. Easy. Ya na ma dị easy. Mgbe gba touch, nwere ihe for ke man to so na ke for ọzọ. We fi here na me fi ọfụma. Awe be za akwa. Ịma na eziokwu na-agba na ntị. Anya wana. Even some people are like eziokwu. All these emergency lovers. Onye pụta bịa jee court. Ọ bịa mee protest. Ọ bụrụ wetere ego. Ndewo. Atugo Maazị Nnamdi Kanu nga ha mapụta. Mapụtachize love ya too. Yes. Enwere m ọtụtụ okwu announcement ka m gara ime maka ndị obi na-akpọwa. Abịa m ịgwa ha na ịga na-echi live na Radio Biafra na DTV Europe na ọ ga-akpọtụ. So onye na-enwe BP ya chịrị ọgwụ BP ihe n'aka wee bịa. Yes. Ndị 100 men ndị iwe na-ewe amami wọta. So ọ ga-achịrị na ịga na-echi na Radio Biafra. Ndewo. 7:30 Biafra time. Ndewo Lolo. Rayman, I hope you are coming down today. Can I know again? Hello, ndewo. Daalụ nwanne m. Hello, mona onye mona na-eso okwu because right from time. The time she beat the program anyị nwa na-esote gị. Na asị ihe na-eme anyị mma na Igbo. Ị na-agbazi ndị Igbo anyị olu. So many places a na-aga ị na-aga dị investigation. Chọpụta na egbugbu a na-egbu ndị Igbo, ọwụhụ ndị Igbo anyị na-egbu onwe ha. N'ọwa Sarị Dọkụgbọ and the government na sponsor discipline na-egbu ndị Igbo anyị. Only thing inji because more ana m ekwu otu o ti edi m n'obi. The only thing pụtazie na-enyozi gị enyo mepụtaziri ị na-abịa igbe udo ka enwe udo n'ala Igbo ka Nnamdi Kanu setụlụ ọhịa na-apụkasị na social media. Yes. Abịa somebody chọrọ ime udo ewerela ngị atị nwaanyị udo kama ị ga-emiti Nnamdi Kanu gwa ihe na-eme na isi na imitiri ya na Sokoto steeti pụtazie ndị elu na-enye gị propaganda na blackmail nwa amadi ahapụ a na-akpọ Maazị Nnamdi Kanu n'ọnụ na-atụwa Rayman ngwa chere cool down Rayman ngwa calm down ka mere gị explain. Rayman enwekwe na otu esi eme ihe Maazị Nnamdi Kanu bụ onye Igbo awụ m onye Igbo anyị niile wụ ụmụnne anyị nụkwanụ and anyị niile na-alụ ọgụ ofu ọgụ ikwuole enwekwe my own contribution ma pụtakwa ụdị okwu a ihe m na-eche ndị Igbo anyị ga-eyuzu brain anyị ime ewu anyị bịa na my page Lolo gịnị mere asịkwa na akụrụ egero ngwa na otu ahụ so many of them ji achịfuzie Lolo enwekwana nke m ga-eme echi ma enwekwe nke m na-eme ọtụtụ n'ime unu na-aga emeli a ga-emezi ya eme. And then na Nnamdi Kanu biri with nwaanyị na Kenya zụọ ụlọ ọwa arụ mụnwa na-echekwa na Rayman ihe ị ga-aji asị mmadụ ọwa eziokwu ọrụrụ ụlọ arụ o biri with nwaanyị ọkwa na-akpọlite mbụ na ọwụ drug baron kezi moral standing mena gị ịkọndem hope ụzọ dị mma na nke ọ na-eme kezi moral standing mena gị ịkọndem like na achọrọ m ime ya na press gwa Soludo na ndị udo ga-achị na-egbusi ndị mmadụ ya kọteli aha ke moral standing m ga-enwekwu ya ebe a na-aga ekwu nke Maazị Nnamdi Kanu ke moral standing na iji alaza Biafra na-ekwu na a na-emegbu ya emegbu while onye pụtakwu eziokwu na mist so ewepụta sọsọ Maazị Nnamdi Kanu aga atụ ya mmehie ya n'ihu aga ekwu ihe ọ na-eme n'ihu ya ka ezi ụdị Biafra anyị na-achọta ọkwadị Maazị Nnamdi Kanu kwuru na Peter Obi na-akpọ ntu gịnị ka i kwuru Rayman Peter Obi ọ na-akpọ ntu ọkwa ya pụta bụ Peter Obi ọchị ka m bịa Rayman ka m bịa
Kambia. Okay? I will not be intimidated. Nyanwa anum koku ya Peter Obi anaha pontu Peter Obi wonye governor certified. No zuhu. Now let me come. Agacham Sokoto hụcha ihe niile a n'ime hụkwa na enwere ebe Maazị Nnamdi Kanu nọkwa mee mistake enyi dukwure correcting onye m ji gawa Sokoto Rayman ịlọta na Nigeria nwere ike ga-agali Sokoto ahụ Sokoto anọghị here all my dedication mere m ji gawa Sokoto ahụ ka m gagwa ya na ọtụtụ ihe na-emebi and no need to correct some things especially the one na-agba na social media m gagwa ya si ya na as a leader IPOB ha niile ehuwure gị isi bazie na nga abịaja agbakwa ịga nke a na ahụ gị agbakwa ịga nke a na ahụ gị ọ bụrụ na ndị niile a na-apụtachi na anyị niile pụtakwara tie ọnụ na-azụ ofu ihe ọ dị iche kama ha na-agbazi war among themselves you are in the middle Rayman ebido mewe m attack kpọrịwa m ndị na-akpọrị m ihe a wụ ndị so ha hụrụ ya n'anya maka ihe m na-ekwu ka esetụlụ IPOB so enwere ndị pụtasị na ha ekwete ha na DOS ma ha ekwete na apụta ndị agbagara light ha na-akpọrị onye ọbụla n'ụdị na ha na-edefend ya and ihe a ka m ga-agwa ya si ya na ihe a ndị a na-akparị ndị mmadụ a ga na-ewetakwure gị ọnụ maka ndị a agaghị abịa were aha gị kparịcha mmadụ gị na-eme ndị ahụ expect ịgba because if you nwere large followership onye kwe ifu na enwe onye nke sị ma sị ịkparị Nnamdi Kanu m sị ya gịnị ka m kwuru ya asa amadụkwa m mana asị kparịrị ya so once ọnụ you use it as an advantage lee ihe mere na after m mere nwunye ya interview and ihe m ji wee nwee that woman interview this so much propaganda a na-ebu against people and once etiri aha Maazị Nnamdi Kanu kwughala ihe ndị ahụ eburu ya gagharịwa which is not good ihe agburu ife anya ụba nwaanyị m nwoke mmadụ nọrọ nwa so plen ya ka eji bunata Boda propaganda ka e wee kipo ndị Igbo bizi kpuchie ihe mere na Kenya nwoke ahụ ebegide akwa ihe nwụfuo ọ dị fair Rayman ihe nwere ike isokwu datin mana ọ bụ asị mmechazie nwaanyị ahụ interview ha chịta were nwunye and I am very careful ịhụ na ụta ha chiri dị nwaanyị ahụ ekwudo okwu ihe ahụ openly enwede n'eto nwaanyị ahụ ukwu dịrọ mana because na okwu olu okwu kwesịrị ikwu okwu why ka ị ga-eji aga ekwu okwu onye akpọrọ afa nke ọkpọ isi ime ha ikwu na ime ha Peter Obi ogburu mmadụ Peter Obi nwere the largest movement in the whole Nigeria why o meghị unleash his members on him mgbe okwu nke so a na-enye nwaanyị ahụ nsogbu anọzi m na live ọ mmadụ bịara kwuo na nwunye ya bụ na nwunye ya chụpụrụ ya n'ụlọ I was very upset ihe awụ na-ashị ihe awụ ihe otu nchi bụ propaganda na ife a ga-eji ọfọ tụwara nwunye ime ya mụọ nwenwe ha nke ahụrụ Rayman kedu statement emeke release on that ana m abịa na Rayman m kwụchazie gị ikwuwe ajụjụ ka ị jụrụ m and achọrọ m ka m na gị sọtọ ihe out remove on this emotional sentiment to the one face reality maka ihe na-eme na ga affect if anyị ọba awụ mmadụ defend ya free of charge from 2015 to 2023 with winning clean win and not she kelia now m bịa gwa onye ahụ si ya na ihe ahụ wachi na even ọkwụ taa m na gị chakpa nkata na even self na ọ mana Maazị Nnamdi Kanu nwaanyị ka ya na ya bi na Kenya ahụ ọnụ even enwere nwatakịrị ọ tụwara ime na Enugu mana nwaanyị akpachiri ya gba nkịtị ọnụ nwa na-ebu echi this man ya tago otu okwu ahụ shiri mee nkwubezi okwu ahụ somebody aga even that live was 3 hours somebody aga cut through because someone on your emotion the worst thing that can happen to you is somebody to use you press your impulse and you will react exactly ihe ahụ ekwuole m ya kemgbe ọ wụtụ na m gara na Ezeagụ ripọtụ ihe ahụ mere na Ezeagụ ihe ahụ ndị amị ga mee ọkwa onye federal gọọmenti kwụrụ ụgwọ ha hụ na that news ga-adị so damaging ha ga-kọtụrụ that one ha mana the brainwashed deranged fanatical Igbo people once ha nụrụ ya they will go gaga n'agbanyeghị m ihe ikwuru owe eziokwu ma ọwachi ha ga-kọtụrụ ya ịma na Facebook ichi sponsor news ịkwụọra ya 10 million ya ga viral so news ahụ wee hite
everywhere at once and to also press that exact report. Even and then I put my feet down. If we can condemn Tinubu now, we're drug baron. Ndo tia we want you put respect and just need defend their men and explain. Obo na when you can power hope to them maya put why no would the IPOB. Obo na when you hold the governors in your belief put like Abia State when the sack shop. How no gahuna and even or gala this there is or gala pota. Send the go commissioner for information. Yeah, guardian they may explain. Or may unleash attack on Doris. Biafra again if our leader cannot be scrutinized, or even when we make a statement of fact about him, no matter how damaging. With the yeah, was it no matter you because from a statement of fact. Now tomorrow, what am I what I hear name? Ono chikwom real man in Nigeria. Otam gadeza game where boys on him and gaga. You know, no time shall the show why you go over nothing. Are we going to not around him or wumbo? Yella, why you be and weapon boy, I got somewhere, no, there 1 month. A man, a hyana chalk. Yella, why I got no. I send. Why could you world news? I need discuss. Na agbara eze agụ kumbu ndami sa ha kwapu na Maazị Nnamdi Kanu dinyere nwaanyị tụwa nwaanyị ime ele nke ikpesi take more serious anyị kwafuo nke lekwa anyị lee anyị ka na anara anyị ala Igbo nke anyị na-azụ ofu onye na insecurity agbala anyị around we don't discuss it go to social media now ihe anyị na-discuss owo maka ya ndị Yoruba recently agbala anyị film bido post wara anyị amụma niile oburu anyị awụla ebe a kọwara ha aka ọkwa ọnya maka ha na ndị Hausa alụla anyị ga-alụbikwa ha ọgụ ha ga-emejidekwa ihe egwuregwu ọgụ ndị Hausa bụ anyị n'isi then anyị hapụga our own insecurity hapụga nwanne anyị nọ na nga ụta anyị ga-esi ewepụta ya ụta anyị ga-ejijikọ onwe anyị ọnụ were otu olu wepụta ya nwere onye na-ekwu okwu iwepụta ya anyị hapụzile the Biafra anyị na-ekwu anyị na-alụzi ọgụ among ourselves. So real man nwanne m Lolo Nneka Chimezie ka na-ekwukwa ihe m na-ekwu ka na-arụ ọrụ m na-arụ mana real man be rest assured nke ọbụla m gagide enwe ihe Maazị Nnamdi Kanu mere na-adịghị mma agago m ya respect ndị otu ya continue nonsense ha na-eme on social media na-akpọrị ndị mmadụ anything ha release m ga-eji ekwu okwu o wee leader I must present himself to scrutiny ọnọdụ ụta akwụsị na ikwu okwu Biafra because human rights abuse ebidogo manya nwetabeghị the Biafra. You must not suppress the voice of the truth. Ya bụ na eziokwu adịghị n'ihe a na-eme. So nwanne emeghe m ya attack. Till today aka m na-ekwukwa okwu enwekwa ihe m ga-eme na mpụta ya m ga-eme ya. Mana m hụkwa mistake ọ na-emebi ihe m ji ekwu ya. So go ahead. Daalụ nwanne. Otu a Maazị Nnamdi Kanu na o meka oke osisi n'ala Igbo anyị. Dị na wata otu a ndị Hausa na-eje erubere Sultan of Sokoto isi otu anyị si were Maazị Nnamdi Kanu n'ala Igbo. Ọsọ mepere ọtụtụ ụmụnne anyị anya. Even Yoruba today ha nọ na-regret ya ka the reason why ha ji na-eme nwa amadi ha. Washi ihe a fake ihe a washi n'anya Riemann come out. Ịmụna gị na-ekwu okwu wepụga aha ha. Fanika Yode bụ ya n'isi before later anyị ma ihe o mere. Ihe a na ha need at this point in time. Ha na-eji media control anyị ha na-regret ya because ha need and anyị hapụla nke na-emebe anyị kịta na hype enwere ihe ikwere ugbu a na hype wala ha hapụga nke gị ihe ọbụla mena gị na-eme onye gwa gị na ha na-regret ha regret gị anything ha need gị now they don't regret nothing. Ihe na-eme na be anyị ọ na-eme na be anyị kemgbe gịnị ka ha nọ na-eme ọha awụ ndị nọ na social media na-akpọ Jesem Nnamdi Kanu ọwụbube this prophecy a na-emezuole kemgbe kedu ihe ha ji nọ na social media na-akpụ ya kedu ndị tụrụ ya nga let me tell you rikịta na-akụ ụnụ ga na-abọpụtachi ihe ọjọọ ha mere anyị ma nke Awolowo mere challenge na ha ka ha bụrụ anyị protest 1 million march ahụ ha mere ha ji chụpụ Goodluck Jonathan
Kita na kunu ga na-hold her accountable and not to start celebrating na osna amụma ya emezule. Way ha bịa ha apịtụ your impulse aka. Ọ na-ahapụla insecurity na Southeast ne. The more unu na-ebuzi ihe a ha na-ekwu now, the more na hype their own insecurity. Ichere ha mara ihe. Ha ba n'ọhịa. Achọrọ mejọ gị amụma Maazị Nnamdi Kanu na-ebu. Dị like amụma ndị ọ na-ebu. Ọ dị against amụma ọ na-ebu. Chere ka m jụọ gị amụma niile o buru ugbu a na kedu ebe o ji nyere ya aka? Ọ nọ na nga. Amụma niile o buru ugbu a na kedu aka o nyere ụmụnne anyị ndị nwụrụ na anwụ na insecurity anyị nọ n'elu ya now. Achọrọ m ịma dịsa amụma anụ unu na-esele. Exactly, my brother, lie ma agwa gị nke aka azụ. Gedo m ntị, real man. Nke aka azụ, federal government enyeghị ha anything. Federal government like n'idiri ya ka ọ nọrọ there. Ka ha nwee ike na-eme ihe ha na-eme na East. Get it to your brain. Enwedo onye na-ekwe ya nkwa anything. Ha agaghị na Kenya. Break or international law. Volunteer to give him bribe. They would have left him there. Kono reason no na ihe ji wee kpọpụta ala anya ihe ji wee gemonti ihe gbasara Biafra ha n'iduru kono na-ekwu ihe gbasara Biafra ka ha deme ndị amị bụ ụnụ ngwa ha nye n'ide Biafra edeme ndị amị bụ ụnụ ọta ha gara eze agụ ga-agba ya ọkụ ka ha nwee reason iwepụta na Nnamdi Kanu na ihe gbasara na amị ala na ọ ga-adị mma ka ikwuru ofu ebe ị chọrọ ka Biafra ọ ịchọghị Biafra ị chọrọ ndị one Nigeria ga-agwa anyị eziokwu na okay ka m gwa gị eziokwu ngwa na ikwuo gị chere ma ekwuo takụlụ ka enweghị nite na ọ na-eme ka enweghị ihe ịghọtara ị na-achọ Biafra the Biafra unu na-ekwu okwu ya na the Biafra ndị na-achọzi the Biafra na-agba onwe ha war so the Biafra is not at right now. I na-alụzi agha Biafra among us. So I'm not judging that question. Men again I'm questioning you the Biafra. I am on the same page. Your page you wanna Maazị Nnamdi Kanu wunukwu shisho de ka Sultan of Sokoto moment and just keep shut up. You are talking to Lolo Nneka Chimezie kwu na Yoruba na High Court. Defend there in obodo oyibo. It could get me arrested. In Agwama, Lolo Nneka Chimezie Gana defend that the ESN and defend that today. In Agwama, Lolo Nneka Chimezie clear as a 2024 you gonna leave with Nnamdi Kanu na IPOB Agatun Okute. I cleared no Budukwa Nnamdi Kanu and the IPOB. My contribution to in fact, and when you contribute now put the online. And when your blast say, Maazị Nnamdi Kanu may mistake give me an attack. So you've contributed nothing to what I have contributed. Omega Jiggy, real man, Omega Jiggy me. Do you truly need this Biafra? You don't need the Biafra. Because if you need the Biafra, if we say man only lead the Biafra, I just scrutinize here, gonna lead die well. We cannot be praising him in mistakes, only he lead die astray. Naga was Yolu. So you don't need the Biafra. I need the Biafra. Yakam Jena Wambo Kai unite ya. Yakam Ji Wambo, where my money more than 4 million naira I'm spent on one man. Gamna go queer. Real man, I'm a misunderstood Kenya Mego. In here, no, but you will get on again. And not on game me social media. Man, I beg you, that's your contribution. Lota Diagana Sokoto. Give me an I need the peace. Get into in there, give me a video. No, you know, don't accuse me. I won't tolerate it. I know we made peace. And again, don't tell me what to do and what to say. And when they pray to Tinubu today, when they not condemn you, if I choose to condemn any of Maazị Nnamdi Kanu's action, you don't blame me for it. It's regard the meeting. No. Here we propaganda. In a boho post of them now. You don't go to here. No. Don't carry. No. Real man. Ige kwoku, but ige kwoku on tema.
ihe anyị na-ebo Hope Uzodimma iso gadi meeting. Hope Uzodimma ọwụ na ọ chọrọ inye ndị Fulani ala ọ ga-enye ya. Hope Uzodimma gbara onye anọ because of ihe akpara oge anyị ga-enye gị disposition. Ka bụ onye anọ nyezie gị ke bịa chịwa ndị Imo steeti. Na Buhari mere agreement. Gị sị ọnọ dị a. Ị nọ agreement eme. Na capital ihe na. Ị nọ na-abanye na capital ihe ji nwụọ na because of propaganda. Elo isi mana no propaganda. Okay. Ahụ ya dị 100% good before ya gawa London. Okay. Okay. Ngwa let me inye kedu ihe eji wee gbuo the propaganda in the first place? Propaganda bụrụ ya pụtara family ya pụtara. Ihe m na-ajụ gị oke ị na-aba mba sa agwaza Maazị Nnamdi Kanu okwu kedu ihe unu na-eji ebuzi propaganda in the first place? Oche ị na-achịgbachi Maazị Kanu ị na-achịgbachi ya olu gị na-eburu blackmailing na ọ tụra nwaanyị ọ na-abụ asị ọ na-abụ ọwa asị nyere ihe ị ga-ajụ owo real man the question ị ga-ajụ ọ bụ eziokwu ka ọ bụ asị? That's the question. Ọ bụ eziokwu ka ọ bụ asị? Family member ya nwaanyị ya onye ga-apụta kwudoro okwu a anyị ege ya ntị. Okay. Kedu otu okwu ahụ siri chere kedu otu okwu ahụ siri kedu onye chọrọ ka o mee ka peace n'okwu Rayman kedu otu okwu ahụ siri wụrụ ihe nwere ike inye anybody nsogbu? In fact ugbu a ka mma how deranged ndị mmadụ dị na asị na mmadụ tụwara nwaanyị ime bie wutu nwaanyị ya wụrụ okwu. Kedu otu o jiri stop for peace? Ya wụrụ nnọọ okwu a na-ekwu ọwụ mbụ adị m sure na ọwụ nọọ Peter Obi ka ekwuru okwu ahụ maka ya ma ọ solo udo. Na ọ na-achọ Biafra ọ na-achọ ka o were ndị Igbo na-egbu. Enwere m pụtara okwu na ọ pụtara ụmụ youth ka a na-agbawuchi ụmụ youth anyị. Wale Nnamdi Kanu enyebala that kind of order. Okay. Let me explain. Ima, you've started raising issues now. These issues in areas I won't respond to you. Okay? Jiden Agrange, don't come here and accuse me. Mananga I respond to you. Jiden Kiji, Olema, Maria, Olemma, Mo Maria. Okay? Mana ihe nna-achọ ịgwa gị na una ihe ewu fake love ka ị na-esho Maazị Nnamdi Kanu. Isi ewe real love I will know. Ọ bụrụ ịpụta here na-eme ndị mmadụ na ọ bụrụ ịpụta na-eme ndị mmadụ na-eme ndị mmadụ intimidate with love. Lee anya na energy na-expend ịgbaji m olu gị spend where were mee research n'ihe nwere ike iji release talk to the federal government tụrụ ya nha will be better. Ọ bụrụ na ịpụta ahịa asị m lọlọ nna mgbe ahụ ị gara Sokoto enwere aka ọzọ ị nwere ike ịkanye ịlọvụrụ ya than scrutinizing what I said. You don't have the right to control me and what I will say. Ọ bụrụ na anyị na-akpọ other leaders afa a ga-akpọ ya afa ịchọghị ịkpọ ya afa good sobu ya otu ị chọrọ isi esi so be no ihe m na-achọ kwa achọ m ka my platform enwena somebody bịara mkpo na Maazị Nnamdi Kanu aga no Sokoto state create 100 men na somebody no prison some of our people na abịa ha dey carry the way okay investigate okay how dey investigate well okay na social media because of how they carry the way I criticize Mama Nnamdi Kanu. Real man. People with real man. Gedo stop saying he will be criticized. He is a leader. I need criticize Tinubu. I need criticize Trump. I need criticize bigger world leaders. Gedonti. Evidence in Koleki. Gemonti. Concentrate na ihe a ga-eje wepụta ya rụọrọ anya ọrụ otu chọrọ ishan. Stop attacking people. You are making this group look ọnụ ka na-eme ya dị bad. Any leader that cannot tolerate criticism or the dangerous. Okay? Mmadụ pụta kwerie na o kirie 300 men ichinyere ya aka gị gaa Sokoto gị si nna ya ukwu o wee eziokwu na ikirie 300 men ọ ihe m na-eme. That is why I'm na propaganda na shebe ihe mere m gara onisi mmiri. You know? So Rayman na ihe ga-eme Rayman
in abroad. Rayman. Ime general accused now. If you will your own propaganda, man, you can say blame for mother. You can't say no. You can't say no. The nonsense. Don't go to read. Listen, there must be. There must be freedom of speech. Very important. With that freedom of speech, I'm making guide on one. Okay? In on go one in a back say is not your leader. No one go one and a allegation in a short of. It's unacceptable. Can you get advice? You know, Bodo Ibo. It will take you few dollars. Yes, somebody. Garam na Sokoto. Joram Onishima. If you are positive. You're not fanatical. Nyana ka moja Sokota, I wouldn't meet idiots. Come get you quota in Kebezoku. In your madego. Gesi Garam Sokoto. Ono de mother abo. Makana go for you, Bruna Dikeke. I want a like Rea. See, now you could be always open 100 men. Hasigi Osigi is a Joragia, carries no G create 100 men. Or has also hamba. Gisa, Lequalequa here lawyers again a mail. Honey deceive on the mother. You can bridge that peace. Only Sibiko, let me hand the lawyers to Giku. Mwahadia, Jotaha, you bridge that peace. Okay, say me, I want him and o time puna lekwalekwalekwa ọmụrụ nwa na Kenya. Gemonte. I get school tonight here. Listen, ka hu nke mu abu. You no like ya. Unu shechim poison. Him I get school tonight onye isi na represent ndị mmadụ. Okay? Ihe ga-eme like ya, stop liking somebody to the point where you want to kill somebody. Na mother a review ya. Uno got a deliver one from that bullshit. Other him or one nania way leader, one nania freedom fighter. He must be scrutiny. All of that scrutiny kaga my weaknesses. Ebana name it. Okay, Tunumbuna one and the mother agwana and we hardship. How will he know? If you don't criticize your leader, how will he know? Then we mistake on him. No James. So now come here, put here war social media warrior. If on the madi, Daoji, where go gi, Jay and mother, Rayman, I will tag you more, follow you up, make a son, Ihuyananya, give me Jotia, who know Tia may begin, who na may begin, Ihuyananya, it I give joy, say, it is 100 men. Then give air your view. Maybe by so doing, I got water in him water. Man, I want to talk water, no problem. But because stop intimidating people, stop harassing people for end their view. It's unacceptable. Unless Casey Biafra no get wetrani. Casey Biafra need to make a kente. Ndo to give Ndo Daja man your own Akwasam, go and do your own investigation. Ngi need dream investigation, Rayman. Ngi need dream investigation. Okoshishi no bodo iboyana urugo okoshishi. You need to do investigation. On go na destroy one madia. Deba on fake love ono nenye. Ne. By the time I want about you now, by the time you need ye, and they work on them why. And they were working because. Eleven working. Can you contribute? Sorry, we took time now. This one. Darling, you can raise your voice. Okay. Yeah? Amano me here je wonu case e beg amu on we right idi na with wine then obukwa na ekuse ni ekwa amano me here je woro problem ebe ana e beg amu onya na e beg amu ya we ko shi we no ekuse na onye we ko to shi we no eli here je woro no problem eli here je woni here je alog
anyị so na ndị mebiri ala Igbo karịa ihe ndị ọzọ mebiri. No, gụnwa so na ndị mebiri ala Igbo mụnwa na-emezi ya emezi. Aga m eze agụ mbọsị a rịpọtọ ihe na-eme ngụnwa iso na ndị na-emebi ala Igbo. Gụnwa na-emebi ala Igbo. Unu nọ na soshal midia na-edisgrace ọnwụ na ọnụ gụnwa na-emebi ala Igbo. Unu nwa na-emebi ala Igbo. Debe ahụ na unu na-emezi ala Igbo. Nwoke tozuru etozu na nwaanyị na-awụdo n'arụ. Ekwuzie na nwoke etozukwu etozu ya na nwaanyị nụrụ ọ bụrụ okwu. Arụ ọdụzikwa unu. Sabo biko. Onye? Dale ya dewe na comment section. Okay, o nwegodiri ihe nsị ka m sigoro gị. O nwere mbọsị mgbagote kwuo okwu nna butere ọdụ anyị chọrọ ka m kwuchaa ibutuo m asị ka m yọgodi gị mgbaghalụ na nke anyị iche. Abịa m esi gị nwaanyị imi ezi mana ịmaghọ na ọmụnwa na-ekwecha ndị bịara ịkọ gị ọnụ. Anya na nwanne m adị m apụlọret dị nonsense enwe m ụdị time. Luto na nchenjila afa ma ịma na abịa m kwuo ezi enye m sabụ ngwesị ka nzabazi ya ka mgbe ha nọ naghị ekwu. Ozugbo na. Onye si na Maazị Nnamdi Kanu ọ n'onwe ha amụ ka m gwakwa unu. Ha si na elida adịrọ mgbidi na-egbo ntụ based on na leader nwere ndị na-elu up him. Na ọ bụrụ na biko mituo n'onwe gị onye ọbụla bụ leader ekwesịrị ịdị na-eme anyhow. Anyị nwawu member nwere ihe anyị aga ime now, nobody will question us. But leader nwere ihe ya aga ome because he represents organization. Ihe ọbụla ome ga-awụ detriment to the organization ọ na-lead. So ọ kwesịrị ịdị na-aga anyhow, ọ kwesịrị ịdị na-ekwu anyhow because ọ na-lead movement. Onye na-ekwu ọ n'obula amụ. Nwanne m ito n'onwe gị ma ịbata na another thing m chọrọ ikwu bụ ọ bụrụ na anyị na-anya na social media ị ga-afụ na Kanu alịtakwa gị again. Ọ bụgo Chinasa kịta na Chinasa gburu Akpalawa bụ Ikechukwu ugwu ọha. Echi niile na people wepụta ebe Nigerian gọọmenti akuzuru Maazị Nnamdi Kanu. Abịakwa yọba gị biko. Ndị mmadụ abịakwasịba gị na ị na-akparị ya. That's the point. Unu ama njekwafu datin Kanu nta na-ekwu na ọ na-egbu Chinasa na ogbulu Akpalawa bụ Ikechukwu ọgwụ a. Na Chinasa na-enwe joy ịdị na-ekwu ndị mmadụ. Ọ na-like igbu mmadụ. Sendara m ya. Ị ga-sendara m ya ka m jikwa ya gosikwa okwu. Yeah, the video is out there. On a circulate now. Oh, unu na-afụ people ga-eji afama Nnamdi Kanu bịa mee people attack. People respond to say una sị na na-akparị ya. Nnamdi Kanu maka onye si na ọ nọ ka Sultan of Sokoto n'ala Igbo anyị. Reason ume na-akọ nkabela anyị. Reason ume na-akọ nkabela ndị Igbo today is because anyị enweghị superior. Anyị enweghị ojesi ọgwụ. Because ejesi ọgwụ nwere ike ile ndị Igbo niile na legoti na-akpa. Mana ọ na-eme igwe kwucha ndị ichie kwucha ụmụnna ekwuo before ụmụ okwu which is ndị gị ọbara ewe ekwuo. That is why everybody cannot be compromised at the same time. So ihe unu na-eme ofu onye ka ọ bụla eze n'ala Igbo ekwuzi asị ga-akpalị ya. Mgbe Maazị Nnamdi Kanu si na Tambuwala na ala Nwike, why na Nwike as governor, why na ọjọọ kpụrụ Maazị Nnamdi Kanu? Ọkwọ mechiri ọnụ gwa ya nkịtị. Mana ekwuzi nke Maazị Nnamdi Kanu unu achọrọ onye a ka ekwuo. Ụkwa aka ka ga-eji nweta Biafra. Exactly. Maazị Nnamdi Kanu is a leader. He's a leader. He can be criticized. Mana ọ bụrụ na chọzi na ama ndị criticize ya, ịma na anyị ejepụta ya na ndị okwu maka ndị mmadụ. Because ụmụnne ya megidere capital oil pụta na BBC baa akwa ihu dị mkpa dị ka ya baa akwa na BBC without knowing na Emmanuel Kanu na-ejebe capital oil eri ụkwa. Ọsọ ihe mee ike nke uru agụji wepụ na distrọ. Yes, na. That's the thing. So ha kparịchazi ndị politician ha ejekwa na azụ n'alụ ego rie ụkwa with them. Mana nwanne ha nwoke ya na-agwa ya na ndị politician gwa amụsụ anyị gbabalụ ha ọsọ. So unu aghọrịsi na unu wepụ na emotion debe na ahụ ka anyị face reality. Unu akparịzi na mmadụ wita afa maazị. Unu bịara ịkparị mmadụ wita afa maazị. Anyị ga-akparị unu kparịa wita afa agụ unu ji bịa. Maazị bịazi agwa anyị na onye nwazi unu ka anyị wee wụtrọ.
Dano. The mentor. Yeah, madam, good morning to you, Lolo. Well, in Kepukwezio, for over how many years, Kita, I decided na more choose you continue on here, Basalo Kumaz in Nnamdi Kanu. Because Nambo, Madudo Kamuaso, Nam, he varan Biafra. Man, Toya Chomo of man, when Nnamdi Kanu Yoruba. Some no puteria and more beer pianomoto. Though, yeah, one gallop na beer, maybe chair here where our boss are a tory or disappear. Fuziana, na Jerusalem. I ought to go. So now, what am I trying to say? In here, Bunane Menowa, Nemwere approach and foundation able see video. The foundation of Mbanyere this joiner, because my call reason why in Juarez come Nebelania human name we can join the Apple Macau Mandi and they spend a lot of money, nothing less than thousands of dollars each make sure that none contribute. And the Abanyalomia must not deceive room into it. Abanyalomia Kaeja Bule Wapunos or commit any crime or maybe anything of another drama. In him, our moment where Banyep no political dialogue. Political solution. You understand? No, high gauge with the Biafra. Manam where Mfuazre Akam Madujinacha Zega came. That is Mwemua Tendal official resignation. IPOB Sihana Mesos. And the Mona Habara war, Juena working in Basara, here name today the video from foundation. Here I promote before. Here maybe when under IPOB Bala war, when no Katasiha. Na my account. I rule now our session, our department I rule about 60 something. Mana afa mmadụ represent in Germany as in decide ebe no. Mmadụ 9 ka afa ha no and ha bụrụ members anyị. So that means no na mmadụ 64 tụtacha ego mo introduce mo tụtacha ego. Ana send the ego mmadụ don't say no mmadụ 9 they represent department do to. It became an error. Coordinator some. And I told me got straight to Nnamdi, they can now watch young diagnosis from foundation. Now, when coordinator so Zema, the whole person people need other members now turn against me. Hanchani ne would making if Tawazama so your job by one girl, why engage you to get you. Okay, Westing okay, or to ever ask it. Now, the Funa. IPOB now structure ya in a way, no command and control. Nagaju Najuju. He may born each na IPOB became a sabo. He may born each Rajuju, getting do touch where do to. Kewa, you can do touch happy do to. Attack Yago on your job. When they say those things are Jimmy Wopum. When does it pursue woman, Kanyabo Casarab as a boss to her? I think in Anna almost $150,000. Was one hatch was a data and in a promontojo and China walked with them, China water. Utakush West Catano Buddha, now wagging. I will be sure that's Cata, and was the 7 branches, no Buddha. What am I trying to say? You watch, if you know all those structures, you never blame anybody of Nigeria today. Do to know Nnamdi Kanu Juju, or Namada Putana Juju, or no question here. A leader with public figure. The entitled is answerable to his followers. He may make a leader when he to open to take a question when your followers ask you questions. It's not a crime. I am on a democracy. I am not autocracy. I am not a tyranny. Now, the penetration of Nnamdi Kanu, IPOB, with the highest havoc made in the IPOB. Because it's not a private business and it's not IPOB. More time knock it down. I will no one Nnamdi Kanu with the upper hand to speak about IPOB. It simply means that no time no now a merchandise of IPOB, a merchandise of Nnamdi Kanu family. They can control me, they can do whatever they want to do. And when he right here closer since today, when no Mandela, no man the family Mandela. And this has been the problem.
ana sign fold na aghori nda na aghori na cheat nda na cheat iju ajuju akpogo onye ojo. I must commend you. Ni wopte your time. Werega juese. Gajo ono tu na anyi ukwu. Awuro ina lo nwe wese nya like Lolo Nneka Kanu. I love him. I love him to the core. But if you want to be a leader, lead well. Okay. Lead us proper, lead us direct on. That mentor. Okay. Round up. Okay, actually, me round up. Okay. So what am I saying in essence is that now, from Ihojo the na anaju nwa amadu nwanna anyị nwoke na onye na-eri di anyị because na mgbe m respect nwa amadu ahụ I control all this havoc na-emen bụ mgbe ha Simon Ipapụta from nowhere ga na-penetrate IPOB na-ekwu a lot of things and only ekwu ọ na-akpọ nọ Nnamdi Kanu tụrụ ya Nnamdi Kanu nwere opportunity ọ pụta na court imepe ọnụ sị amakwa m onye Simon bụ ikwu ya just no mepe ọnụ kwuo na conference or maybe na press ndị na-evidio gị okay, man, o mepe nwụrụ ọnụ wee sị na onye ọbụla na-ebu mmadụ na Biafra is not part of it. Mana position ndị ahụ sisia na grupu dota na-esi na ọha wapụ. Ama m na-enwe ndị notice ya. So that is when I begin to say, nneche m ihe ndị anya mfifie n'isi, see what is going on. So my dear good sister, anyị ma na anyị nwa bụ ndị Igbo anyị siri ike and anyị nchaghị na-emachi ihe ibe anyị ma. That has been our problem. Okay. So, mentor, can I beg you for one thing now? Imana, most of you put on my paw, so you hear me be here. This is responsible. Only when I my him to question him name attack him when I came with 3 years. Mbambi do gari one no long, you know, no name attack, wouldn't do mano, no name attack. I'm into joint business with your family. So I'm gonna buy a guy. I don't know carry a coca. Just like what age report. Or come some night with the weakness in the when I put Ali me here my upon I got fat. And man, I want so many of you. What on the back? Aqua my give them why you know. Pa, my candidate got home here. What they can remember attack now. And we're going to reach it out to me now. Now, some more sorry. So now reach out to me now. What la mina ha no na on the same page now. Okay na water. Yota now. Now I was in na nemo na. I was in na nem na agbajolu. Anya na he e grow le ana agbajolu. Just like you said, they won't answer ka to fo. Man, here na correct. This issue of a question because all one had that question. Imagine your job for your woman. And I had that question name ya in boy, absolute power corrupts. Okay, now what I meant, I want you to answer me. Absolute power corrupts. So, due to Nana laws, Chef Quena, here hide the laws or can make way of which any of his actions they make effect. So I come to quickly order. Now, Banyaki. Nandini Lana, like me, this that guy, many who go so Rayman. Rayman now one and the Madego Moto now. Haga Sokoto. Jotaraya, Manzi, ya confirm one or Manzi, resident. What an Akamanzi on a Biafra Liberation Army. A woman Araga by, but with them matter, town you go share mess a size or Araga pay. You understand? Sorry, man, gashi. You must because I blame water, Chiki does him na Chinasa wood and dodo. Other key shape a cotton horn because Oku had a chayara urura. So no need the Makaha won't be quitting, no need the regachi back to build the kind need the how. If what would is Oku, Rayman, and meant I need this thing. Always so good. This is shocking. I'm sorry, this is shocking, not this and enable. People like us who gas in proper reasons, I should drop Garcia because of knife on Akamaka. Instead, we find a way to bring everybody back. On a mind Chinese and that's some buying boots. When I regret is it? I cannot go where now. Makes sense. No, you cannot go to mentor. Kita na ono nanga ono jano ngono na akọ ihe amonya ikpo onwu because nyawa no onwe ya enwekwele data ebube
ebe ndị Igbo nọ, that name eburu gị ebube. Any dikwara ichekwa the name. But at the same time, a ga-emechi ihe emechi. Ya ka m jekwa gị na rally around ngo ọnụ ha na-apụ. Rally around this leadership. Hazie na ihe otu o kwesịrị ịdị. Nyezie na aka iwepụta ya nọ. Marazie na otu ga-eji gbajisie ndị niile anọ n'akụkụ maka onye si awụ 100 men nabata 100 men or for what? Any the answer that question. Mana anyị need is isi n'okpuru mee ya uproot maka ọwa ọkụga. Ị na-aghọta na ụnụ gbaba ọsọ kpọọ ọnụma ihe ebewe ị ga-alazibe nna gị. So nna agwa gị na ebe ọ bụ na the leadership ka nọkwado otu ka nọ mentor liite ọkwa mme iwe onye enwebe ihe a na-eshebe m na m kwuru okwu na-enwe ndị asị okwu ekwuwairi ekwuwai ya na-ekwu ebe niile. Ibu na enwe onye nke si nso nwaanyị amechakwa pụta ọzọ. Enwe nke ọ ga-awụ mkpọ ọnụma lakpuo otu ijiri kpọ ọnụma anyị ga-akpọ ọnụma anyị ga-ejujọtara ana m ayọ ga-ayọ mentor go back rally around ndị otu unu niile put your feet down ịhụ na whatever a ga-eme maka anyị nidiri otu a. IPOB is the biggest movement in the world na ọwụ na ịma gị ya. Assuming na ahapụrụ otu a otu ahụ ọ dị intact, I can assure you ọwụ na a ga-enweta ihe in 20 years a ga-enweta in 10 years. Ya position ọnya ihe ahụ ejiri maka ya position ọnya mana anyị ka anyị hapụga na ịdị ka ihe eji ka ya ọnụ. Ndị Igbo ada emekọ onwe ha ọnụ. Ndị Igbo na ka anyị reject ya Rayman, ana m enye gị this assignment. Go back to Germany, go back to your people, reach out to your leadership. Then gụwa bụ Rayman chọọ ndị a ga-ezu ozi. Ọnwụ na nnọọ ndị a niile sị ha hụrụ ya n'anya na-ekwu na alụrụ ya nwee ike na-aga na Sokoto ma ndị na-aba mba ma ndị na-eme ihe a na-put pressure on him. The need na ịpụta ịnọkọkwa ọnụ na ga-enyekwa ya ndị ka aka ịpụta ịnọkọ ọnụ. Then agha adakwala na Nigeria mana agha uche ọ na-ahụ na ndị ofe mmanụ otule ha gburu ibutere anyị were anyị gbakwega na ahụ Maazị Nnamdi na-ebuzi anyị prọfesi na ha gbara takụ anyị adalasị ebe a ka anyị manwụ nọ ihe ha nọkọrọ ọnụ ozugbo ihe a dara anyị hụ ori ọta anyị ga-echigbo ikwere ha fuel kịta na ha ga-eburu agha na asụkwa anyị na ndị Awụsa isi ọnụ nke ịhụ na Peter na-achị ịpụta ndị Awụsa na-achị ịkwado anyị ịhụrụ ya nụ. So nwanne ị ga-alaghachi azụ swallow your pride. Ị ga-ahasị gị na ma ebe na ịnọbụ na leadership asị gị again leadership banye dị enwe Ọchukwu na-enwe mgbe ị na-arụgide ọrụ na-aga once ahụ da dedication a ga-ebulikwa gị more than. Ị hụrụ ndị ochie niile ahụ ji wepụtụrụ ka ihe dị mma ugbu a ka ị na-edere kpaghachi azụ because ọnwụ na Chike dozie m na Chinasa Nworie akpọla ọnụma ihe niile a na-eme na ha otu anwụọna na ọkwụọta ya m na-ekwu mentor. So biko enwere need na anyị ga-achịkọta onwe anyị ọnụ na agha a na-achị ịda ka ọ hapụ gị ịda anyị n'inyo na agha akara aka dị erikwe nwa ngwụrụ. Gọzie ndeewo nwanne gọzie Chigozie dị oke zọ dị ka ọ gị bekee gọzie ọ bekee ga-ekwu ka bekee kwuo ndeewo. Mba chere Enugu nwa Enugu ga-ekwu kedu onye isi m bugote gọzie. Ok ka m cheke ngwa nwa Enugu kwubezie. Ok ekelekwa m ụlọ ma ndị na-ebe a ma ndị na-anọdụ ebe a onye ọbụla na-arụ ekene nke ya. Number 1 kwada ekele onye isi ekele dị na agha na-ekele maka na some of us chọbụrụ ịbanye otu ahụ na-akpa IPOB mana ọ nọrọ like location ebe anyị nọ whatever. That is why anyị na-abanye mana the level ifeti wee na-aga na some of us na-ege redio Biafra ọfụma na water na-ewe issue mana for me adịmụ elewe anya much na allegation asịrị ya whatever kama na ihe dị ekwu nke m ụwụ na enwere issue ndị be anyị kwesịrị ime adreesị mana ndị a niile na-amagote ebe a akọ ya
I dey gather side, more especially these people na agbawo nja obona na-enwe like a question ajụrụ. Okay, maazị na-broadcast dị na Radio Biafra. Ọkwa na-ajụ ajụjụ. Ndị mmadụ na-agba ya atakwu. Nyanwa jikwe nwayọ sakwa onye ahụ clarify ya the person. Nke ọ ga-eyigharị ya. Ajụjụ nke m wee wụrụ. These people discharged and acquitted him. Ozokome na Ejiofor. I know now from the side of Ejiofor some certain things through your interview. Kema Kandia Korea Wegan got to see no case submission. I don't go from them. Yes, Makondia only melu now. No case submission. I'm almost going to here. They make it a Koyanga. I'm going to Radio Biafra Ghana. Naga to Koyanga. See what was done here on Agri, Mina to Koyanga. Stagana court. And the man left on Radio Biafra. Nobody paid the court again. Nihan on discharge and acquitted. Discharge and acquitted. All up in a bully, social media everywhere. Why did you put your chair out in a court? Now, this how Hanga to went to Yanga. Didn't Hana why? We need to hear from them. No, Hana divert attention. How to call all these deranged fanatics or Western and social media. Na block on your blue the Hano Kuru Eba, say to the judge, I will bata. So when the man now to so you couldn't. On your had with you, you're not judge this question again. We have make Manobasa. Ever the problem with today. Monday saying I have support on the IPOB. Monday saying I have the camera and God. He have a very big question. Ever can put in or get it. Because the side that I put it, ever was able a full stop to open our study this case. So that I never now one the model, Mandy could have that will have the side that I put it. Now I did a release here. Simple. So now you know she had na court. That's what you do. To the extent Nanyama get Jakaya, when Azaron Yana court. Finally, Atoyanga. We need to ask them. Especially that man who say not contest for political party or contest for something. I was to how you do. Finally, now even when I was Kanu Siwaka Nasido. On the IPOB should focus on the leadership. How do you say, man? I'm not meeting. Almost when you're not where is on our founder. Is what happened. The leadership, Kama. You want to be now? Provided that I'm not in good track. The leadership, Kama. Imagine if you or my or why can I draw or you can about image or joke that you come back. I said to love with you. I we carry on. Why should we be dragging, and then with the leadership? You cannot drag it. Ah, young baron up one name. Drag. Okay, what can I want to buy? Now, what are the Yoruba? Yeah, second. Oh, you know, gay men now, one or two work way on. You put China or time in you one I gave put a quote on your chicken and behapota. Kaikuen and Kederani. On your blood, cheap way on. Epatana, your Facebook, give way a quote, say, she went ever put all tackage, cross civil war. And that I man cute, I will put out from me, what I will have on the ground, whatever. And whatever, lots of your thank you, I will was like all is fair in war. On your blood, with a platform, ya, Tiwekwe. On your hatch, when I bet hapota, I can alone kai twin kai on your blood twink here. Yes, in summary, because everyone want to buy it. He said, and the buying is 60 can do, come no matter now, ya. Now, only Yoruba Guru go their own. The bully and protest around the globe. Around the globe, where Gente can wagging when no go, Emana Kereke, Ota now, how my saying me now. Mga report in here, Zag. Have the member attack, and I don't play that in the reporter. Oh, yeah, we have now. I think I lose the war among ourselves.
So round up nwanne m ka itiwe na onye ọbụla gawa na Sokoto ga-aga gwa MNK biko ka udo bịa ka anyị nwee ike ịlụ ihe a. Ndewo gọzie ngwa ndewo nọ okezie bekee ndewo si m Kenya na anọdụ ụlọ tata. Oke isi Kenya ya anọdụ mere adị mma. oke mọmi lọlọ anya ana m ege nye a na-ekwu ya sinsi ebe anyị gatara nwee problem na ala Igbo anyị bụ na nọmba 1 bụ na ndị Igbo anyị ahụrụ nwaanyị n'anya sọm ndị Igbo ọwụ na ihe etere ndị Igbo mwa laikere ndị Igbo ọtụtụ n'ime anyị laikere ndị Igbo nwanne biko anyị hụrụ onwe anyị n'anya enweghị chọrọ ikwu gị ikwu I don't entertain it. Anyị hụrụ onwe anyị n'anya so enweghị chọrọ ikwu no, withdraw that statement. It's a lie. Achọrọ m ewu nọ ya if you will stand on it I take you down. Ndị Igbo anyị wụ ndị kara hụ onwe anyị n'anya ndị whole Nigeria. Ọwụ na enwere ofu onye mere ihe na-adịghị mma we can't take responsibility. Ọwụ na mmadụ 10 mere ihe na-adịghị mma ga-esi na onye dị eto or some people remove Igbo from it please. Aga m atụlọrọ gị itinye ndị Igbo ị ga-asị some people ọwụdịrị ndị Igbo maka ihe ahụ nọkwa everywhere so biko nwanne use the right phrase some people. akọtara m ihe na-ekwu mana m chọrọ ikwu dị mbụ na abịa na ala Igbo anyị nọmba 1 bụ na ndị Igbo niile enyụkwa mamịrị ọnụ asị na ọ bụ atụkata aka nyụọ mamịrị ya gba ụfụ. anyị na ihe gbasara asọrọ bụ Biafra a na-agba nkịta nke onye nke a na-abụ onye nke iyi onye nke a na-abụ onye nke enweghị tangible something anyị ga-emepụta ụdị ịgwago eziokwu alọvụrụ m nke enweta Biafra mana otu o si dị na eji na-eme ya alaiki m ya abịala soshal midia ndị Igbo anyị agbaozi odi mkpu na soshal midia kemgbe etiwara mkpu na soshal midia enwebeghị n'etin ọbụla etitere ndị Awụsa na ndị Yoruba ekwere nke ha na-ekwu na ndị Yoruba na-abịa na-etiri anyị aka ọwa asị enwedị ebe Yoruba gatara nkwụ Igbo n'anya otu ọ bụ Yoruba na Awụsa ji Igbo na asọmọfụ ndị Igbo anyị kwa jikwa anyị rukwa ugbo asị odihe nwata weli aka mgbe ọbụla ụkwụ rara ya alụ ga-egote ya ihe m si pụta nwụ ka m rịọ arịrịọ biko ndị Igbo anyị nọ ka ha fụ nọ anyị na-akọrịkata onwe anyị ọnụ mee ihe ka o yie ihe because anyị nwere onwe anyị ọ dịrị anyị very very important ka anyị nwee unity mana anyị bịa ndị nke a na-agba nke iche ndị nke ọzọ na-agba nke iche ndị nke a na-eme nke iche enweghị ihe a ga-emepụta mgbe m bidoro n'ụwa okwu ihe gbasara Biafra m bidoro gewa dị redio ọ bịara bịa dị mụnwa very very happy even the day my father nụrụ okwu ihe gbasara Biafra na redio my father pụtara na-agba egwu because ha nwatara ahụhụ through that Biafran war ha nwatara ahụhụ too much and mụnwa na onwe mgbe adị m very very happy that na enwere somebody mbịara organization na-enwere abịa na-erezi dị mata ihe gbasara ụta gị si nweta Biafra na anọkwa ụta gị si ka achọta ụta gị si nweta ihe Biafra anya na-agbanyedekwa onwe anyị wụọ ngwara ndọ ọpụ nwanne lee ihe ị ga-eme okezie nwanne lee ihe ị ga-eme anaghị eme anabata all this preaching ka anyị niile dị involved unu bi Kenya mgbe unu hara biri Kenya gaa na meeting unu tọkọtala ego unu nwere ike ịkpọ some leaders maka mgbe ha ji Sokoto ọkwa mmadụ wetara the money unu ga-eji aka unu na-enye anybody unu ahọrọ some leaders gwa ha lekwe ihe na-eme na ka a ga na-agwa maazị maka agwara m ya sị ya na ọ nna anaghị ga-emezi ihe a because onye pụta ewere aha gị due to na our people na-anaghị na social media dị so deranged and glued once akpọla ya aha
asọ ya kwuru esome ha anyị need nọ under one umbrella nweta ihe a na-ekwu. By the time ndị okenye gabazie ọ chọpụtazie na agbarakpa n'ọnya maka ihe a si n'aka ọ ga-emezi ya na because ọkwa ndị a na-eso ya like ihe dịka church leaders ga gwe pụtakwa ihe na-eme ha ga-amanụ ịghọtago. So anyị pụta na social media kwuekwe from today till tomorrow na-akụrụ ndị dịka ya aka m ga-asụ n'ụjọ kwurekwuwe ọ gaghị amịtakwa mkpụrụ because mmechakwa live apụta ugbu a na ha ga-arịpụtachakwa bido mee ma atak ị ga-ahụ na atak a na-eme m na okezie is all over the place. Nke m kwuru maka Ikengora ga enwere otu m ji kpọọ Maazị Nnamdi Kanu ha bidokwala dị atak back ọ gbasaghị m. Anyị ga-enwe onye si gbuo mmadụ mana anyị ga na-ekwu eziokwu ndị a ga na-escrutinize kwanụ nke anyị hụ na-adị mana ihe m chọrọ ka unu nwanye aka unu nwa ndị nọ mba ofesi otu unu ụgbọ unu kpọkọtakwa women leaders dị nwaanyị a unu agwa ha na anyị chọrọ ka a nọrọ n'ofu. MKN dị disassociate onwe ya from ihe niile a na-amachara. IPOB is big enough for him to use ime ihe ọbụla ọ chọrọ ime n'ụwa. Na the moment o bidoro create 1-2 group is game over for us. Ha ga-egbukwa anyị. It's a matter of ndị mmadụ nwere akpịrị ego. Gị na federal government na-agba word not just federal government enwere other Islamic nations na-support ha. So ihe ha ladata any gap i nyere ha wukpute mere anyị ahụ nọ n'ebe akwa ndị Yoruba jos na-aba n'ọhịa ha around guy. The only saving grace anyị ka nwere ewu ndị ESN na anụnwa and hụ na prescribe gị ha na-eshikwa ọnwụ ha na-alọ ha na-ezo onwe ha eze ha na-alọ ha na-ezo onwe ha eze. So anyị need ilite as a matter of urgency mana ihe anyị mere mama anyị ga-anọkwa nke anyị na-adọ nwere onwe wuzie slave because ha chụpụchie ndị nọ n'ụlọ take over game over na okwu ụgwụ MK karọkwa na nga so anyị na-ejiri ịnọkọ ọnụ were zuo ofu obi anyị na-edipend onwe anyị n'ụlọ anyị na-agbakwa mbọ maka mpụta ya ịghọtago. Ihe na-ekwu eziokwu because asị na dị mkpa anọ agịrị mme nọ n'ụlọ ewu nwụọ n'ọbụrụ yes. So na ihe m na-ekwu nwu ka asịkwana na biko bịara mbụ ọkwa abụọrọ iwe mana onye ọbụla iwe na-ewe ma otu ihe gbasara otu ihe IPOB si emega na onye ọbụla dajụrụ ka e nwere ike kpọkọ ihe ọnụ because anọ abịa na social media ahịa onye ọbụla na-akpọ ibe iyi onye ọbụla na-akpọ ibe iyi a na-ekwu Nnamdi Kanu mekwara nka onye Lolo Nneka mekwara nka onye nke mekwara nka onye nke ọdịmere nka ya dịkazie ka ndị ọgụ mpụtara nọ na the struggle ma enwere ihe eji kwụsasị aha. So the attitude ọ dị very very wrong ka anyị ekwere na amamihe na-eso ihe because ama m lọba ekwere amamihe so ha na ihe a ga-amịta ezigboto mkpụrụ but abịa n'ọwa place ndị nke a na-ebe na-agba ndị ịtakụ ndị nke a na-ebe na-akụ ndị bọọlụ ndị nke a na-ebe na-akụ ndị bọọlụ and the end of everything ihe niile a na-eme ka akwa afọ n'ala. So ka ekwere na amamihe sowa na ihe a because ihe kemgbe ihe gbasara IPOB mbra disasị ya abụghị taa mana e kwesịrị ime na maka atụ ọzọ nwere nkata ya ka o nwee ike stand ọfụma ọkpụkpọ anyị nwa bụ ndị Igbo gakwa ime ya stand kwa ọfụma mana mbido na-abụ onwe anyị iyi na-akọrịdo onwe anyị ọnụ onye nke ekwukwa nka anọla social media la na-asị na onye nke mere nke onye nke lọba anụmanụ onye nke lọba anụ ọhịa onye nke lọba nka ole ka ụta gị si enwetakwana ihe ọ bụ ngwa round up bụ biko ndị Igbo nwa nke m anọ m na-efụtasị ka abịa akọwa ọnụ Nnamdi Kanu mere nke a Lolo Nneka imere nke a Ifeanyi Ejiofor mere nke a onye nke a mere nke a mba ka anyị hapụrụ ihe ndị ahụ anyị tụkọ na-akarị nnukwu ọnụ mamịrị a ka o nwee ike gbaa ụfụfụ ọbịa mbe m sị ka m afụta na rịọ ndị Igbo anyị especially ndị dị n'ike na IPOB ọ bụrụ ma enwere ndị na-alaghachila m hapụrụ IPOB site iwe ha bụ iko laghachita aka n'idikwara unu ike yie ihe biko na ọ bụ arịrịọ m na-arịọ. Ndewo nwanne m Nze. Can I make my last opening remark? Okay. Sorry, my last speech. Closing remark. Okay.
ihe m chọrọ ịgwa anyị niile na-ege ntị ma ndị ga-afụkwa vidio anụnwa afta anyị kwuchara ndị Igbo ka anyị gee ntị. Ndị be anyị si na anaghị ahapụ isi aka agba ụrịa ma aka. Exactly. You understand? And mmiri ihe mgbe ọbụla osisi bidoro ịkpọnwụ were si na mpakara osisi ahụ, there is possibility na osisi ahụ ga-akọntinu na-etopụtakwa again, mana echi igbu osisi site na the taproot ọnya bụ na-ebute ya ọfụma. Now ihe bụ solution bụ anyị ga-akwụsị, anyị dị ndị ga-aga delegate ga-agakwuru Nnamdi Kanu talk all sense to him. Anụta abụọ atụpụ agadi ọ na-eme, ọ bụrụ ya bụ the solution ga-enyere anyị aka. There is a lot of wounded hearts na ihe gbasara IPOB. O nwere ndị batara with their life ka ha protect ya n'Igbo. Now, achọ ka enweta this thing, the solution abụrụ by creating another parallel IPOB elsewhere or creating another 1,000 men, creating 5,000. This is nonsense. I ga continue when I create ya generation to generation. The solution bụ na anyị amagolo anya na mara nke alụrụ alụ. Anyị afụgo na a lot of people ndị ahụ emere accuse wee chịpụ na IPOB na aka ha dịchasị ọcha. So ma onye aka ya dị ọcha ma onye aka ya na-adịrị ọcha, enyi dịrị ime ha approach ihe onye ọbụla biko for mentor. Anyị ekwuola ihe a. Go back, initiate this thing. Enye go gị division. Ihe ị na-ekwu igwe ike iche na ijos na-ekwu ya ordinary Chineke enye gị division. Go back. Gwa ndị otu unu. Maazị mmadụ bidoro kwuo okwu ihe IPOB ya wụọ ihe ọwụ today. This reconciliation ị na-ekwu maka ya. Go back. Start enwe ndị ma na Spain, enwe ndị ma all over the place. Ignite it. Actually, ka abịa mega approach, go back, iruzie gị gwazie ndị isi, enyi jiri ịma approach, enwezi ike ahụ committee ị ga-lead. Enwetachi ego, that committee ga na-emove from country to country for this reconciliation. Enyi jiri ya, eziokwu m niile. Ịkọ ndị Yoruba aka ọgụ ugbu a ha ga-alụ ya, ha nwere ndị agburu. Legalize ara ha na-ezuru nwe ndị mmadụ ego na-ana. Ha ma their reason. OPC nọ ndị a ịkọ ha kapcha m ọkwa ịhụ na ha baa n'ọhịa. Even enwere vidio m ga-epost today, ọ bụrụ na ị na-eso m na Facebook, ha baa n'ọhịa m ga-epostkwa ya ebe a. Iko mbụ ọhịa ha emewu ndị Hausa ma ndị arịrịọ nọ ndị street, ị ga-ahụ ụgba ndị Hausa ga-alachi ya, ha ga-eji aghụghọ arụrụ ala. Why na ha keep busy? Anyị na-akịrị ha ekwe na social media, ha chi n'okpuru na-eme nke ha. Ịnwụ ka ha tụpụrụ anyị ọnụ n'ihe niile anyị na-eme. Anyị nwa ka ọ dịkwara anyị unite ya now. And they may report him now, the Hadia marriage. When we are the locals snook and the ESN and Patraka have peace, then and damn Patazeka hatch upon the ESN. About to go up where Federal government them say have rules of proscribe or OPC no behind. You have rules of proscribe on that. You have rules of proscribe on the real terrorists. And because so Jonathan them mad what I have now proscribe IP Ugreka Hamene. And I gave it on now. Kowa ojele so unprescribed bond and I need to secure in a federal government odo grant na ha secure with this country. So baji na I gana atwashi na ekwu nyabuku. So mentor, thank you very much. Egom get assignment ready to go my hage. I will follow you up. Nge nweta your number ka na gina akpazi ka na follow up mara na the peace move. Ona agakwa ka mkpakwa ga agwa ige meet to challenges. Be ready to surmount every challenge. Name ihe na-eme ndị ewe nwanne m Chigo. Ya gazie nwanyị maka ọ dị na ụmụnne. Daalụ Chigo kwam nwoke punk. Ana m anị na-ekwu nwanne. Gozie ekwu ana m anụ. Even I know these people. Like this man of Sheba, what come on, boy, what the Israel corner. You understand? No, Israel corner. Oh no, Germany, I say no Germany unless we move violent to Israel. Okay. Manu do the Lolo. Thank you for coming back. You understand? Him and Andala feel on how you go like it. I'm like back on Abana for and I want to use the opportunity to announce that I have a bit TV tomorrow. I work at the bar on where? Okay, then on, yeah. So I like to get outside it too. Odo. Game rejoy. I'm not carry home now. They will want Dal. I am a I go with an agent Ethiopia.
You understand? I confess this small. I confess going to Ethiopia. So I need to take another confession. Ngwana nsogbu adị nze daalụ gogo nze nwoke punk adị mma nwanne m ndewo The club by yes Lolo. Hello, welcome back. Mana I told me to hear something now. Oh, well, I see me as Kenya. Oh, yes, Kenya. Osia Makako. And I'm not sure just go Bukalu Diosia, Japan, platform Canonta. You got to go back where the sentence now. This boy, Anna Canonta, this criminal, is in one of them as in Nanticano. Oh, well, yeah, video on Ferrarina. A born a good China Samo. The highest, the longest serving IPOB principal officer, and he was the national coordinator of Biafra land. Mazin Nnamdi Kanu administered oath to Mazin Kiechukwuoha directly. Third party or whatever, you know. So Kimalo Onya Nekuka pedigree has now Kiechukwuoha and the two Simon Kanu can sponsor Boya. Na be ni ho ade anwan that guy anwona dike chukwuko hebo na ya ndota pilot Simon putana na Twitter handle ya on na ba na enye reference celebrate the one week chukwuko but today onya appeal to go onya lock it mute to your phone onya lion na the profile mute to only disturb some people go tell by high heavy attention they mute to go down where was not the so anyway, Ike Chukwuoha buru ihe ndị autopilot and anyị ma ndị na-sponsor ndị autopilot and ndị bụ ndị autopilot. Lolo ịmana throughout ọnwa Ike Chukwuoha ịmana ụmụ nwanne Maazị Nnamdi Kanu ha ma onye one on one ọ na-abịabe ha ịmana ụmụ nwanne Maazị Nnamdi Kanu did not one day anyị mere Ike Chukwu candle change our profile people na-tweet na-ede rest in peace comrade ịmago all those kind things. Imano mwana Maazị Nnamdi Kanu hancha niile the whole 5 siblings. Imano enwere onye dele anything even common even like Ike Chukwu rest in peace. The commonest thing in my head here. Well today as I speak to you. Mgbe me bury Ike Chukwuoha or IPOB leadership by the to esiweme. When the Ike Chukwu ya. Imano ka na eme condolence Ike Chukwu akwamozu Ike Chukwu. Imano nwanne Kanu atụrụ kwụ there. Both in Kenya and Ghana abroad and in Kenya Nigeria. So you know just who is fooling who. Mana Maazị Nnamdi Kanu nwalo ya ufulo ya nwe amuru. And if we ebe eku na Maazị Nnamdi Kanu send the condolence to families to the lawyer nwe amuru. But anya no hold ebe Maazị Nnamdi Kanu kumaka Ike Chukwuoha. Na agba onye o ma Ike Chukwu very well one on one. We didn't hear anything about that. Obviously, I don't know. But I'm waiting at Sokoto. We are no 1 year. The Jaffe is worried. Well, less than 24 hours. And you press conference from the lawyer. No, you can't come 1 year. No, you can't come 1 year. You cannot forgive them. Ike Chukwuoha was Simon Ike Chukwuoha mother war. Now, Kekos Pumbada war. Nihu Adia one, Haji Anyosi, Edia Wango, or Axe, where watch the guy is really was another. The whom we are mine. Now, that girl I will go forever, mentally and emotionally. All of them depend somehow. And when anybody nobody will come over that kind of trauma. That girl had to go come through completely damaged. Man, I know anything from one of my Nnamdi Kanu. Well, today as I speak. But I had the busy. Canon had the busy, not to it, not watching us and Onyori, not what he could do, Onyori, not what the IPOB leadership, but all sort of names. But they could not take 1 second to pay tribute to the fallen comrade. But that guy will tell Mama Hakim, they know him. I'm on your 1-on-1. So you know to show who is fooling who in this movement. Now, one man on your bio for my justice. On the hall on the bio now, the man of one and a half of my project.
Atukote to my American branch, UK branch. This hall, let the Galo Balia, let the go hall almost 1 billion naira. MA committee, on you make the investigation, make the rule for former justice. Chairman, political committee, or boss. So, you know, on you to get a question, Louis, on my fire, I have 1 year, how also. But here in the Kubu, time I can now, we have waking up. Time I can go about Madu Kunionola from comfort zone. You say, you are not working with you anymore. Now, project, movement people, Munya Hanago, for no more for the business Hanani, Ojuku Jego Papiano for us. Man, Ojuku can 1 morning say, you are not working with you. How much more in a place whereby people now to go together? Jackie is in a trust on your money trust. Now, thank God, now lawyer to my great go out here. The IPOB leadership know nothing about movement of mass in Nnamdi Kanu. But to be in a way to the canon that we are not to someone. Why can't they come out and resurrect this man? You know, for over 6 years. They just even self Kahaku here. Ndị na-ekwu ya ka na-ekwukwe ihe ọzọ ha jizi wee chịkọva ihe maka ihe okwu dị so damaging. Ha kpọsasa ndụ ebido buwa amụma Nnamdi Kanu all over the place ka ọ suppress all that nonsense. Ọ gara aga. So nze nwanne m is well. M ga-chat gị privately nze. So okay, so now what am I saying? Let me random. Nwanyị a na-ehoro aja ife ya wee na-agwụ si n'ọfụma bụ ofisi efozi na adịghị like this. Lolo. Dalo D. You will be my last client. Ịma ya dakpo. Anụmanụ ya ọsabụ na-ekwu. D. Kedu onye na-ekwu okwu mgbe na ọsabụ? Ọ traditional sabụ na-ekwu okwu. Yes, asị m ka m mee my last submission ka m gbatuo Lolo biko o nwere ihe na-achọ sinsi ịyọ gị. Okay. Ị na-anụ ihe na-ekwu? O nwere ihe ebe ahụ ije n'Enugwu. Ijelu mee documentary concerning ihe ndị amị mee. Isi na that guy nwụ na agbalụ na police mere arrest. Yes, ọ kara na detention na time na gị na-ekwu. Yes, I went na yogi biko. I need to picture that guy. I actually made video. I post all over our platform. Okay. That boy. And yes, even m ga-akpọ ihe m na-eche ewu ka ọ pụtagodo. M ga-akpọ nwanne ya nwaanyị ka onye ze m picture ya. Then aka ọzọ nsogbu ihe in fact n'abalị a m ga-eme live m ga-aga maka that boy. When that guy into on first level. Wee mụọ nwa ha ọ dị homeless now. Di ya ga na-enye ya nri. And don't nwere bleeding. Achọrọ m ịyọ ka arụ ọrụ ahụ ụlọ. Enyere ha aka maka ịrụ ụlọ. Nwego ihe nwaanyị a ịpatọ ya na-agwagodo m obi ebe ndị be anyị nọ. A ga-eme ụdị ihe a na. In fact, ha na-emekwa gị attack. That is, I don't understand. I'm an ala m Enugu for that purpose. When meeting with achọrọ m ịkọ ihe a na ya n'abalị ka m ga-eme ka m ga-aga live. When meeting with nwanne ya nwaanyị ha so m biko na enwere ka ha na ndị polisi si eme na a ga-ahapụ ya na m bịawa dị with lawyer ugbu a ha achọghị ihe aka ọsọrọ ha trouble. So otu anyị ji kwute na m ga-eme the live n'abalị a na m ga-achịkwa na their account number ka m mara. Yes, I will do that. I mecha ihe ugbu a na m ga-akpọ nwanne ya nwaanyị onye zie m the number. I will send it. I need a picture badly. Since last week I did Umakia, I'm only reaching out to you. So that day put to be a bog one you may see to boy and Charlie Mogotibia. Because I only didn't know what the very important. I say create a picture the guy. I will. One picture. I will do that now. Yeah, I call Enugu State Police 2 times in a social media. I get pay attention. And also social media one
akwụkwọ na anyị nwere anyị ji abịa ndị ụtarị ndị ọzọ nchọrọ ikwu bifo mgbatu okwu ndị be anyị focus ọnụ nke dịrị be anyị emem program maka ihe anyị yesterday ọ naghị emena n'obodo ndị ini anyị burie n'isi onyeisi a na-akwa egwu mmadụ ngwu na-abụ n'anya ensas bụkwa anyị nwapụnarụ ensas food brocade bụkwa anyị nwapụnarị ya anyị ahụhọ Jizọs Kraịst ndị Naijiria ya ga ihe mee ọbụla anyị ga na-ebugharị ya o nwere ụmụ nwaanyị anyị mfụrụ na-eme protest n'Enugu na-eme protest na gọọmenti haus Ọka wee na-ajụ ndị a na-eme ihe a biko mgbe ndị Fulani gburu anyị na gburu ndị be anyị na oke protest ha na-eme ọgba ahụ maka ka efirie ndị Yoruba maka studenti ekidnap anyanụ mgbe na-ajụ mgbe egburu ndị awa studenti ma ndị egburu n'Owerri na foto onwekwa onye mfu mee protest ha mee na protest agbagbuo ha mee protest agbagbuo ha mee protest ndị gọvanọ anyị emeghị intimidate ị na-ekwunu nke eze aga anụnwa m mekwe na ha mee na the protest if na a na-eme m attack over it onye maka nna agwa ndị be anyị onye ọbụla na-emele anybody protest ọ ga-erugo mgbe onye ọbụla ga-anwụrụ nwa nkịtị ya n'aka onwe anyị ka anyị nwa now onwe anyị kwụsị na uje na-ebulu cross onye ọzọ we have to protect ourselves onye ọbụla na-emekwala onye ọbụla protest you're your own ọ lute na side anyị na ihe ndị be anyị na-achọzi ịghọzi wọdị mma na ama mma na ama o lute na nke unu na-emechi ọnụ ndewo onye nwaanyị gbagide ndị omenna di ndewo ngwano the floor is yours. No, thank you. I have Nnamdi Kanu ask you. So all we are trying to do is to correct him and to make sure on the right path. Exactly. So we love you and we also love Mas. Thank you. Thank you, Lolo. On this note, I get close. Then I got as in the evening. Come maka that boy. Arrest na Ezago. Nga new update. Nga umunne go maka number. Nga gakwa dia mga donate to 1 trip of sand. Nga eti aka number nwunye ka enye aka tora ha ego. The boy pụtakwa enwekwa m ike gakwa ka mara ka ha si na-eme. Ngwana ndewo, thanks for joining us. Na achịkwa ka unu join kwa m 8 p.m. this night. Ka anyị na-agbakwa touch na afọ ụzọ kịta sola ka anyị jizi eme. Then na-agbakwa n'ụlọ. A na-enwe serious attack on me on social media ka onyekwa aka na-agadi na eti ya ọnụ mana most of this attack na-awụ ndị ofe mmanụ na-eme mana ha mana otu a m ji kwechiri na-ebu echi ihe ha like ya so most of them ga-emepecha ihe a n'aha ndị Igbo anyị a na-eme ncheke most of them hụ na fake account and all fresh account a just mepe a na-agakwa na platform ihe ha nọzi ha bacha na platform ndị be anyị ha na-akpọgasị iyi especially a na-ekwu ka abịakọta ọnụ ndị ha na-aga ekene ewu ndị ha na-enweta division and ịma ụjọ na-atụ ndị Naijiria wu ndị Igbo ịbịakọta ọnụ so our unity na-enye ha nso because ha ma na unite ha ala enweghị ihe mmadụ ga-eme nwaanyị ndewo ka ụbọchị tata mara anyị mma.